Yabona you can emeje bata stage yiri your costume you blow beho. If you are still putting on your costume to come on stage and perform, you never blow. Many people name many. If you name me, Chi machine name me. I like your love. I name me Fekaba na Southeast. If you are not my man, you blow my man. That spirit of collaboration, I draw. Everybody believe you can link up with Onyane and Aboto. Onyane and Abo be close. Or Onyebo level ya. So that collaborative mindset, only few will ya. Eji hafu. Remember the encouragement. Manande ba na like eji hafu. Remember the encouragement. Bobambo. Try but don't you 100,000 followers. I collabo. Each at ya mother alpha. How actually one come na giso holo. Say can I see your page? How many followers? Na go on 500,000 followers does not mean no nyozo gane. Having no more than one wife is what makes you a typical African man. Won't go no first wife, no first love ya. You know second wife, you married the woman that loves you. Third wife, maybe no one's here na hacho na waya. Ezeke no ya ko na enege nka. Enwudego bụ nwa self. Why will I marry one wife? Nwe udego biko bana. Mara no one wife. Offiala alụ na ifu ebe portable or ashaka egwuregwu na-akpọ mmadụ afa. Mana spakuti drop egwu kita na ọ ya akpọrịla afa one or two people in order to draw the attention of those people. Maybe na-enweghị ife ha meeli ya before or na enwe ihe nya nwere onwe ka na-atụkwa anya. What I would have done better is, first of all, I will not go to Dubai. Secondly, I will not waste my time in Nollywood. The years I spend in Nollywood or ebe anyị na-eme film and all that, if I should spend that year in content creating, aka m agbagotego more. With Nollywood bụ a structure I build to waste people's time. Chi machine repeated joke Ogbuefi na his show. Na another show ka ọ kọrọ ya. Ya bịakwa repeat ya the joke to the same person agwara ya. He was talking to Pretty Mike. Whereas na Ogbuefi ekwugo the thing before. Ogbuefi asigo, but wait, can you help me ask Pretty Mike wetin be your work in Lagos? Even mgbe onye obodo na-eme content, bụ ọka na-aza nkwesbi esebego m content then n'ọka. Mgbe m na-eme content also onye enwe Black Albino nwoke ọgwụ Mr. T ebidobere content then. I've been doing content back then. Before amalụ na ego na Facebook sef esebego m content achatigo m Black Albino ka mụ na ya say content then. And then you never blow or Grace ko akala aka ko Destiny ko Village People. Bam, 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 bam. Ibabam, ibam, bam, bam. And the buy maka say me anoge bam. Unu mo buy na umano. Obara uru aye otego aye be nsogbu. Otago oh bam bụ no nka emelujuo ya eme ọzọ. Nke kwuru dịka ọ na-efe ọkụ. Esi ekwu ọzọ na ọkụ ka ọ na-ele ka ọ na-afịọ. Ke nwere ife a na-akọ n'iru akwụkwọ mgbọ ịghọtago because everywhere the boiling gbambu ebe a na-akpọta ndị ọdịka ọ dị anyị ndị nwere ike eji ananị ndị nwere ọnụ eji ekwu okwu if you no get mind no put body ọ bụ na ị nwere obi nwanne ya efe no come on body if you no get mind ebe a ka anyị na-akpọta ndị na-ekwu ịgbam ọ bụ na ọ bụrụ gbam nwanne we don't need you go to your phone and do your video and post mana ebe ọ bụ na ịchọ ikwu ịgbam ịbịa gbam. Afa m bụ Dr. Chijioke Igwendo Odogwu ya mbaba ezigbo onye aba tata anyị nwere nwa amadi onye na-emekwa ife iru akwụkwọ ejije iru akwụkwọ nke na-akpọ content creation eji Dibia update wee malia mbọ akwa ezigbo gị bụ Onyekachukwu Victor Odii. Yeah, Victor Onyekachukwu Odii ọ sị tata ka ọ bịa nọnyela Dibia update nọ not in there. I na-ekenekwa ndị Pine Leaf Estate and Properties ndị na-asị anyị ga n'iru n'ife na-eme ndị na-akwado anyị na-asị anyị si n'ike Pine Leaf Estate bụ ebe bụ nọ ịchọba ana gbasara ike ụlọ gbasara ike ife m nọ igolo juo ya arụ oyi they are there for you with Pine Leaf Estate and Properties land banking bụ iwu liliti Dibia update nọ na gbam otego anyị ji atụ anya otego anyị ji asị ka ịbịa nọnyere anyị because ife na-eme na-adị anyị mma ị na-anwa n'iru akwụkwọ onye na-anwa sisi ya na anwa ịghọtago kọwala anyị kedu onye bụ Onyekachukwu Victor Odii ka n'iru. Well, Onyekachukwu Victor Odii bụ onye ji comedian Dibia update wee malụ. Okay. Abụ m entertainer and abụ m ezigbote onye Igbo gbasiri ike na-ala ike ife Igbo ịghọtago abụ m ezigbote onye Igbo. Kedu ebe onye ito kedu ebe a mụrụ onye kedu ka mkpọ gị onye ka esi akpọ ndị na-azụ onye America kedu ebe a mụrụ onye kedu ebe onye ito kedu ebe imere Colombia kedu ebe ị ga primary school secondary school
amụ m na n'Enugu State n'Eziagụ precisely. Okay. So when I'm been the 4 years, I came to Anambra State here. Okay. Ụmụawụlụ Ọka. Okay. Ọka South. So ebe a ka m go primary school na Ụmụawụlụ. Okay. Gaa secondary school there. So at a time, mpụkwa gaa mba ukwu. Gụkwa akwụkwọ, gụkwa mana n'Igbo. Eyotago. Before nnerezie my WAEC. Okay. No, na the same Ụmụawụlụ. Kedu ebe onye bụ? Ọmụa. Abụ m ezigbote onye Ọhazala. Ọhazara. Yes. Ọhazara dị na Ebonyi State. Yes. Oh. Okay. Anyị amakwa na ịbụ onye Ebonyi State. Kịta ka eji nwayọ alịpụta. Okay. Ọhazara kọwala anyị. Ọhazara dị iche from Abakaliki na Ezza na Izzi. A na-akpọ onye ọbụla Abakaliki. Can you educate some of us na amaro the difference between Ọhazara, Yes. Izzi, Ezza, Afikpo, Abakaliki? Because I become comfortable with all of them. Go ahead, please. From my side to that of Abakaliki, both town and every other places in the neighboring state will take you like 2 to 3 hours. So the language, the tradition, everything is totally different. Okay. You understand? So even like I na father more FIFA. Okay. So I believe now during Mbekelu the state okay abia wela nwa tie because I was saying under Enugu State. Okay. Because I na Nara, which is Enugu State, I think in Kano East or Kano something West. I na fa na hazu ofu afia. Okay. Okay. The same language. In a leba as if onye no ba yoku. Ọ ga-aza gị. Okay. But I was surprised ka esi ebeze tie na Ebonyi State. Okay. So ị na-ekwu na ọka aka mmanụ nọ ndị Enugu State than Ebonyi State. Yes. Okay. Anụbeghị m ka ikwu na ịbụ onye Ebonyi State. Anụbeghị m ka ikwu na ịbụ onye Ọhazara. Mana ana m anụ ka ị na-emefe ndị Ọnịcha wewe, ị na-emetefe ndị Ọnịcha, ị na-asụkwu Ọnịcha wewe. Ọ pụtara na ịdịrọ proud of Ebonyi State ebisi? No. I'm very proud of Ebonyi State. Meanwhile, me, I like Isolomife State. You understand? Okay. I believe in Igbo niile bofu. Okay. I believe in Igbo niile. Adima a categorize mmadụ na onye abụọ state ya na onye abụọ state ya. Once you na-asụ Igbo si na ịbụ onye Igbo, I'm okay with you to do anything. Okay. So as onye Ebonyi State ịbụ akpọ gị nwa Abakaliki ị ga-aza? Ọmụa. Yes. Manza gị because abụrụ m onye Abakaliki. Abakaliki is a town. Is a capital. That is all town on its own. So since I'm not from there, mmadụ aza gị. Ịghọtago na otu anyị nọ na onye Abakaliki mmadụ kpọọ gị onye Ọka. I kwesịrị ịza the person because ị bụrụ onye Ọka. Mana akpọọ gị nwa onye Igbo, ị ga-aza. Because Igbo is a very general name. Ka ihe nwe ikwu maka some Ebonyans bụ no they pick offense ma akpọ ha nwa Abakaliki. The nwa Abakaliki a na-akpọ ha bụ maka na bụ the most popular town from Ebonyi State. What do you have to say about people that akpọ ha nwa Abakaliki, they pick offense, they get angry? Yes, in that aspect now is this. Ọ bụrụ na akpọ mmadụ nwa Abakaliki mana ọ ka esi wee kpụ ya onye agha. Ịghọtago enwere ike afụ somebody kịta na o nwere ike onye akpọ ọsa gị nkịta na-aga bịa nwa Abakaliki a bịa ebe a. Ịghọtago na that's etu esi wee kpụ ya is akpọrọ ya in an insultive way. Which is everybody know that this thing abụrụ ekene na ọbọkụ hailing. Ọ dị ka ife onye Hausa kịta esi ya bịa Aboki bịa ebe a ịchọzi ịma mụọ onye Kaduna ka onye Kano ka onye ịghọtago na so etu esi akpụ ya bụkwa otu anyị nwasi afụta ndị Hausa ma akpọ onye Hausa Aboki ya. Ịghọtago na so ịpụtazi asị onye Abakaliki nwa Abakaliki ịghọtago the way esi ewu ya is not okay. Enwe ndị na-ekwu na comment section mostly na some people most of them are from Ebonyi na ndị Igbo ọzọ ada afụta ndị Ebonyi as ndị Igbo na a na-agụpụ ndị Ebonyi agụpụ, especially ndị Anambra be anyị na ha na-agụpụ Ebonyi agụpụ. That is why some people ịchọ ụnọ kwuru na ha bụ onye Ebonyi, onye nwa asị na ọ dị enye onye Ebonyi ụnọ. Do you feel that na ndị Igbo na-emekpa ndị Ebonyi steeti emekpazi na ha na-agụpụ ha as ndị Igbo? Gaa n'iru. Ndị Igbo ndị ọzọ enwero ndị bụ ndị Igbo iche. Anyị niile bụ ndị Igbo. Yes. Ịghọtago and ịbịa na that particular statement ya na-ekwu o depend na mindset of some people. Isi Anambra State ọ bụrụ Anambra State niile
isi ọka ọbụla ọka niile Okay. ịghọtago na because onwe ife bụ na ị na-eto otu a na ịnọ na gị nwa bụ ya mbaba na ị na-agwa nwa gị sị ya avoid this guy, avoid this person, otu o si etonite ka ọ ga-esi na-eme ya avoid. So all those things bụ transfer. Amarọ nka m ga-esi wee kwe, but no ihe a transfer from one person to another. Okay. Na ndị a na-emekwa otu a. Na ndị a na-eme otu a. Imitkwa ndị a maka na ihe a ka ị very careful, you understand? Ọ bụghị not just Abakaliki. Ọ bụghị sọsọ ndị Abakaliki ka etinyere like that, you understand? There are so many people from different states, different community. A place go in that avoiding area. So that is it. Abụlọ m onye Abakaliki, but I'm from Ebonyi State. Okay. No, ka ọ dịkwa ka sọsọ maka ndị Ebonyi ka na-ajụ maka nọ maka na ịbụ onye Ebonyi State. And ebe onye ọbụla bụ asụ na ebe onye bi ka ọ na-awachi. Yotago. Ka isu after secondary school, ka ihe ọzọ ime ị ga university, ị ga boy. What did you do after secondary school? The thing there is this. Right from beginning, I don't like business. I like business. So after my secondary school, I'm somebody now hustle right from day one. So after my secondary school, Epumozo Ganyalo ndi hero moto. Because I got driving school 2015. Wow. When I was still in SS2, I was SS1. Wow. So after the driving school, after from school, so mbido nyaba alpha moto for 4 months. That is Nazu Governor's Lodge ever that depot ever. So, okay. But before the Ebumozo nyalo the pure water moto. 1 month. Or for some days, about 1 month. So anyway, motor da. So I was trying to pass. Side mirror the motor where kawawan glass. So the man more last for chopum from the company. So I was about to go home. My guy said, guy, let's go and look for another work than going back to Omaolo that same afternoon. I went to trouble all when we think motor nya 4 months. Akwụsị amụgwọ December period and stop olu February ngaba Onitsha galụ ụzọ awada Owerri road a anyị nwaji aka anyị wee lụọ anyị ji aka anyị gwuo digota nwaazị ki awada niile mgbe emene niile anyị nwalụ dat ụzọ. So ejibekwa anyị ụgwọ jigide anyị ụgwọ that process I have to come back to Ụmụawụlụ again nchọbazi keke. So at the process nchọta keke nyaba keke nyadi keke for I think 1 year and before. But when na allow that also ka one woman say, do you know that this effort I allow if I know that will make more money? See, I don't understand. Nyakawala more from so the woman say okay, nanga if edika Dubai, that will make it more. So I have to come back. Nyaba keke save big. The keke nyaze for the 4 months. Can finish here. So my parents, my father born say my offer. What do you want now? Say nanchi metraf and then they save the money. So I say okay. Otielu me go say I should return the keke and return oya. For 4 months come mbazu but I have to return it. I say me go China and say but I like your business. Now the business na I got China. So I have to travel to Dubai 2019. October 12, I left Nigeria, looted Dubai. October How old were you? Mbwa? I was 19 years. Muja Dubai? Yes. Wow. So I went to Dubai. I go there 2 months indoor. No work. All my people say I have see Cholumego because I'm a agent. Well, before you went all on Dubai, so I said, "Well, returning tickets and I back to Nigeria." Call to phone say and I have lasting in game. So along the line, with all construction company and guard all their place safe, but I there go like 3 hours pour from city from every people will be where ban more of the place. The all desert, not even more of all desert. So I lawyer by a complete 8 months. I for them one I am for Zian Ki Metriaka. And whenever if one face to face, and you can download blue film na Dubai. On other internet, Aban. You can download. You can't even see it. Okay. So after that 8 months,
So no blue film, but your problem that time. But no blue film. I'm just telling you. I'm just like to no. But no, it's just to tell you how strict the country is. Okay, because 19-year-old, give us a blue film. No, it's just things I know by that you can do something like this. So all those processes. So my orga, the man mail him the alcohol. He called me and said, "Na a slot for Brazil visa. That I should put money, get the visa for." So we're going in Lota for like 7 months near. So now we take the visa up. But as that 2020 COVID-19 were busted out. So the company was able to pay all those workers. Here there is 72 Africans. 50 something about Nigerians. Then others about Ghana and other people. So they started terminating our contract with them. So I have to notch back to Dubai. But as the main city again, can hustle Bazia normal. By then, the visa go, but I can't travel. The visa ne read. Along the line, I said, "Mwa bata Nigeria." And when we rumor put us in COVID-19, I had the black people. So they said I should come back. Mba Ethiopia Airline, 210,000 available flight. Mbatana December 3rd to land there Nigeria. Anozima Asaba. The visa expired. So the thing, I was so much depressed in a way that one of my guys went saying, "You love doing comedy. Maybe before, why not go back to it?" And say, okay. But first of all, I can try go to movie. But go back to movie industry. That's when I met the CEO of Pine Leaf Real Estate. I stayed for a house for like how many months? I told him, "Man, I know maybe they produce film. Yes, the people who do there. I'm the one they teach for KCM film. There are many people not there at that time. So make it at the time I'm poor. But is back to content again, which I've been doing before. I started doing comedy 2012-13. Where is it? I don't know. I was still 12-13 years then. So can you content in there? I was on a London movie. Now I name collaborative content then. And when they hire people no easy then. So we feature in at the time 2014, if I'm not mistaken. 12-13 years, you should be in school now. And my school. Yeah, our stuff is every Sundays. Okay. Every Sundays. Okay. This your Dubai journey. And we're going to go call their Dubai story and how you go. Why people nejeba, onye bata obala aka ma bata? What is the problem there? Or no, we say amara buko na go bad drunk ko na di obodo. Enwe ka esi eje eche we na emeke ya. Ko bu just ko bu azo ejere kita ko bi ga say na na cho obodo ozi ga je ma obu cho ihe ozi ga aru than going to Dubai, because people are saying that oru adi okwa am na abia wo. Go ahead please. Okay, the thing not there na Dubai, but another China that some people fail to understand. Okay. I ban a business and vacation. So you go in there to hustle. First of all, aboni nwelo visa. That's where your failing point will start. You understand? And when some kind of lifestyle not there. Melina some of the buy guy they abroad the system melfa habala kabata. Or life a live. You understand? Some people go Dubai for a life and I go with home. Some people go Dubai, you don't maybe if cultists and all that. You know, so at a time, is it an age that onya by me or onya will injury? No zalo of webe use be go de go nkoje. O megide ndi be ha enyebe kwuo ya enyebe. You know, so check somebody gbajilo ọkpa or gbajilo aka n'ebe a na-agba ọsọ onwe ife court. You check how long go take you to recover. So how do you expect that person
or recover back, onye ga-enye ọrụ. They give work according to your visa. If you don't have visa, you can't have a man with enough work. Ọrụ ga na-enye gị ezigbo ego because there, ụgwọ ụlọ is very cost. Ọ gala ọnụ. A room, just one room, you can be paying 1,300 rand, 1,400. That is 100 and something thousand for 1 month. For one room. Ịchọ inwe ike ọ bụzie gị ibu na achọba ka unu ga-esi wee kie eke. Like unu kezie ma gị nwa, you will not know what the person gị na ya na-abọ bi n'ụlọ ife ọ na-alụ. One day or committee ga deport oge ma onye ahụ ba prison. Many people no prison if ile na ha ka nọ Dubai na-agba mbọ. Many ada agbazi mbọ na many nọ na prison. Some anwụgo. So these are the things. Ebe ha bụ ebe bụ ịbịa. Ọ bụ no business ka ị bịara ime, focus on your business. You started your hustle very early in life. Yes. For you to bonye power Dubai 19 years, and it's not your father bogi, then Yaroga and everything. Your father didn't do. Your mother didn't do. Yes. Why did you start your hustle very early? As well as my parents. Why I started my hustle very early is this. Afghan people go see university. I've seen so many people, not one, not two. Garcia, my father asked me to go to university because I'm very intelligent, but I said no. Come on, go university in Nigeria. I rather save up money, travel abroad, and go school there. Yeah, because I go school by just a Garcia. You just be brilliant. All wadro. So that is it. I have to work. Upgo nature or ega school. There are other things that your father, because there is a stage, there is an age where one takere kweskodin on a care papaya na mamia. Watago. One takere me when parents na bambo can orphan. For example, now I am an orphan. I lost my father when I was 11 years old. Na ko we keponas na pia anoria. Mwane kukere ka mpage suwe nodu. Wanta kere na agba mbọ asif mampa. Opgo na chere ja akwo enwe ike atu ego bidoro gi something strong. Do you feel that do you ogwa bi cho ijaka gi we mebu ya? Ko do you think that na mpage kwesi mere gi am no meroro gi? Because onwe ga say that my father failed me. Or my father did not fail me. So why I told him why I'm package you no there? In a bumbo ko piano noro. The thing there is this. My elder brother and Tom direct Oga boy then. You gonna I know more before to last born. You understand? Because my father no 3 wives. Kitaka equally where the issue is. Well, my mother is the second wife. Obolo agwada go I buy. Okay. But me, I just decide to hustle on my own. I love entertainment. I want to venture into it. So I need to have my own. That's what I believe in this life. Do you think polygamy played a role in this? A feeling your father marrying more than one wife played a role? No. My father is a titled man. Okay. Okay. Just that I believe can with my own. I don't want to depend on anybody. Okay. That is my life from day one till today. So to I go university now, do you have regrets for not going to school, university? And what I'm regret. Okay. Because I still have plans to go. Okay, Igakwa University. Yes, I'll still go. Okay. Okay. Otu ageta this your journey from there to now. Any opportunity in my area, and any decision you take in bar that you would have taken a better decision. Masa if you better kunyura as a 12-year-old boy, and when he remember that you would have done better. Now, Yes. Kebia. What I would have done better is, first of all, I will not go to Dubai. Okay. Secondly, I will not waste my time in Nollywood. Okay. I wasted a lot of time thinking that I will make it there. Okay. The years I spend in Nollywood or buying a film and all that, if I should spend that year
in content creating. Akama abogotego more. Okay. The immediately I came back to Nigeria, I'm ventured into content rather than Nollywood. Nollywood a structure I built to waste people's time. No a matter the inside of it. Just so you waste your time. You understand? Unless what it takes to pass through those bad ways, that is those suffering stage in our industry. Because some people had like kafa malugodu ke can gesi with this thing. When they will come now, guy, and I want to be a content creator. Me page, or feel you know with the gear. My pocket I gas abana buy AG and Abuja even go film. Kedi enwero igaro any lecture, igalo no training, nothing. It just so about baby film. Many people now are wasting their time in Nollywood. Why? Because they don't have any idea of maybe any crew work or any particular thing, any particular work have face in Nollywood. Learn no more about it. So you keep floating. In Agagali, I call location. He 2 scene. He said 1 scene, 2 scene, 1 scene, 2 scene. I think he get make it their way below. Many people who celebrity today served as a crew member. Is either as a DOP, as a director, there are so many of them. So many of them say, if I could all those crew workers. How many Kedumbe you joined Nollywood? Yeah, I'm Nollywood 2013. Okay, 2013. Yes. This number better from Dubai. I remember going here before. Now, but the first place in Banjo, I say I name a collaborative content. You were a child actor now. Yes. As a Nollywood person. Yes. Okay, because actually I'm from 2020 till now. Because all just 5 years. Okay. Before I ban a Nollywood, bonkwem. Ibi Oba, right? Yes. Okay. Kedo. I know get new news maka Oba. I know get as na eje ebe nwa je ebe ụmụazị na anọ ije ebe ụmụazị akwụna enwe mgbe eje na one house gbaka ana-afụ ụmụazị nwe mgbe asị na agbala egbe na club nwa ndị n'Ọba nwe mgbe denu ejekwa na họteelụ mmadụ onye dibia mee ihe nwa ka ihe na-eme n'Ọba ka ihe na-eme Ọba ji ekpo ọkụ otu aka ọ bụ maka na anyị nwa na outside na new otu aka o ji ekpo ọkụ ka ọ bụ ọ na-ekpo ọkụ for real gaa n'iru. The truth of the matter bụ na Ọba is a peaceful community. Okay. Enwe statement a na-eme eki na Ọba asị na ebe Ọba abalị ya. Okay. And which is true unless it is kwaji ife n'obi wee bịa in order to spoil the land. And me, if I'm not present there, but I don't investigate about it. I don't ask questions about it because I don't have anything to do with it. I'm not a Mombasa agent, a hotel or a Dibia or Uncle Mazi. I don't know anything about that one. Okay. Man, when it comes to a club, but I made then more if you're not at the club. Okay. Club, yes, more if you're not so on that what happened? Fateful day. What happened that night? On that fateful day, just what to see the Dolime walk. The man when I was club on your Porsche. Yes. Okay, I know on your Porsche. He's the one that called me direct. That should come. I see, okay. So that day I was somehow weak, but I'm not on anything. That something will happen. So I know make club. I bought the first thing, I bought the second one. It's like no, the third one can I able to take gear car able to see with all bounce. So I know gunshot to Nilo. I say Bobby will not knock out because it's all towards December period. So I say no knockout. I walk away again. Only hype man say banyo egu. If I have knockout. So more self tackle obia. Say if I have knockout. Because I believe from no day far game. I never maybe experience before. So at the time, you also have for people
gbara ọsọ gbabata ime even the bouncer. So ozugbo ha nwa gbabataziri ime anyị nwa na onwe anyị aga n'isi ofu ebule egbepata. I see, because normally ndị SARS ndị anti-court na-anọgide bịa ebe a just for security the man na-eme invite ha nọsịkwa ha anakwa. So they dressed like ha yi mufti. So ha bata onye nke a bulukwa egbe pụọ asị kpọba egwu na ife a dịka ndị anti-court na-abịa bụ before. So at the time mmadụ egbe gbabatazie n'ime ebe a dọcha egbe gbanye enu taa everybody go down. Mụ na onwe m amago fence ebe esi ebufute mmanya ka nsi azụ ebe a narigodo. So at that process ihe dị ebe a 3 door nke eji apụta from club nke kitchen na nke exit. Mepe the first one bata na the kitchen, mepezi ada last one nekwe ka mmadụ si ebule egbe kwụla ebe ihe pụm n'ọnụ si abroad ewekwa n'iwe nkwachie the door. I'm telling you reality. Nkwachie the door nachizie back. Anyị nwabatazie n'ime the club dị na alụzi ya na wedozie ọkpa gbadozie na the door. And I open this door from the back door. Open this door. If I come inside, I will bust your skull. And I say, "Hi, Chineke God." Better na po onye ọbụla n'ọnụ. Dibia club. Bale. At the time, onye nke ọzọ bịa si shift. Ọ pịazie egbe na that is na the handle the door. The door. Gbaka akwazie ya aka. The egbe sef eto aka egbe asị wee desi ya n'ilu anyị. Anyị nwa dị na si ebe anyị nwa gbado on the door. I the 3 guys. I say, all of you go inside the club. We have to jump. Mụ anọzi n'enu mmadụ nsị ya mba na ọka mmadụ nọ n'enu m karịa na mụ anọ n'enu mmadụ na mewe eji ekwe ọdeshi. So at the time anyị nwa mụ shift zie jezie na akụ oche dị ịma na enwekwa oche club asị adị nsị kama mma izu ezo ọ dịka enwe much value ka m pụta. So both my necklace, my earring, my watch, yipụza ife niile a yipụ akwa enu food wee tụsịa one side gbalịzie alụ nkịtị. Ana m ebe a sị ha bụsi egbe bịasị ada side like enwe one girl nọ m na-akụ asị ya ka ihe bịa ebe anyị bịa menya wee the owner of the club. The guy sị na ya amakwa na ya bịara ịtụtụ ego agbagodi ya egbe n'ọkpa. The blood ihe a na-etu a blood mmadụ ekwute efloat bịa na-akụ ebe anyị dina. They look for the man, chogide the man like half of here. I was going back half of the bouncer. That bouncer as you go where. So that bouncer on a VIP. I bought the bouncer. By then I go who they do birthday. One guy name a birthday. So one guy seen on your name a birthday. In order to secure people. I do the guy and up for the bouncer. I say bouncer. Now this guy they do birthday. Bouncer say no be the guy they do birthday. I saw the girl all. But to go there nana. Wabule like abanili eno di na go nana. We say bouncer je do to any birthday. So nyama ba na VIP do the guy. Do puti yellow. I say the guy where your car. The guy say no get car. I say you the crazy. I hope I went no get car. Ma see your phone. Our iPhone or the 14 Pro Max. I say where the owner of the club we do her. Because he's the man. The man. Not the club. Yes, and he made it. So the man was there all those while. Yes. Okay. So and before then they promised God that no bona half for here. Na ga agbo everybody not there. So at this time he duped the man mazi ayola kpori apo ilo batazi na achozi moto because enwe mgbe ha batazi I had no security bụ ụzọ wee gbaa ha nwa egbe gbapụ di ata ya. So achọbazi moto ọzọ ha ga-eji apụta akpọnite gị wee ya ọka isi ya n'oge ka tatata wee ya ọka tatata hai ndị agbara ihe agbara ebe a dọrọ mma. Obi si m ike n'ime the club n'ọzi mgbe nna lụzi all those gunshot wee bịawazi ya trauma alalụ nwụrụ m ụla sọsọ m na my room for like 2 weeks. Iji ebute nwa Ana m ayọ people ọ dị adị nka nwaanyị a ga-azọ nwu mze ana m achọ nwoke ibe m. All something that I cannot wish even my enemy. I cannot wish them to experience such. Man, at the end of the day, and what you meant push, right? They just took him away. So after that experience, how is entertainment and then club business, by now? The stuff there is this. Club business depends on promotion, how you run your own. You understand? Somebody when you get a law, when your club I come my own, man, my cheap. People will be coming my own. Yes. And
business the entertainment business bụkwa ka isi atọ ọnụrụ people on ka a ga-esi na-atọ ọnụrụ gị. Yes. So that is it. All you na-agalụ people a na-agalụ gị. Yes. So that is just it. It's okay. Onye bịa ọba abalị. Alụmanụkwa onye bịa aba abalị ya. Ọ dịgo amaazị m ndị kọpịlị ibeba. I don't know. Kọpị akarịa. O te ga-akọpị wa. Nollywood, it's no structure. Arrow just for people to come out there and waste their talent. Na ọ bụ na ị marọ the procedure. The nitty-gritties. Yes, the inside of it. Because from a reason somebody got on industry, somebody that cannot even afford a better clothes gonna say in the industry 15 years that you should come in na make able star. Somebody na make ibe nya enwe fe be mmadụ anya na if onye agụ na aga ị ga-ama. So that is it. These people had agwakebe onwe fe eziokwu. Had agwa the new people nekwe ife dị on board. It's only few. So yes. That is it. That structure as a Nollywood. One is this problem the Nollywood na-enwe something like that. Hana like crew member. How can you combine light and sound in your phone? One person will light the house, one person will do the same person will still do sound. Yeah, but two different offices that one person cannot run. So they lack crew workers. You watch a film on Dutch. If there's a film on the bar, a film goes, you see director, DOP, just DOP, one DOP, light and sound, continuity, welfare, location driver, costumier, makeup. You understand? There's nothing like artistic director, nothing like language director. These are important rules. That's why I watch some of their film. Camera na-enwe director. Camera na-enwe director. Sometimes you na watch Nigerian film, na for ebe boom mic na-apụta na camera. This is the work of the director, that camera director. Camera one director to check inene the shot. Mana ịpụta na Nollywood ga-epụta director asị gị na a na-alụ ya alụ. Akụchikọ ya. Asị ka ese ta ka ọ pụta echi. These are the languages I use na Nollywood. So ihe I need to do is to enlightening people on crew work. Na ọkwa crew work bụ film. Ọ crew work bụ the film. Ha dị akụziziri people. Somebody bịa na weta ego na asị na ọchị ịgba directors ID card na once no ya ji ego enye ya amara mma fe set go standard now. DGN, but many of them. I don't think it's that easy because I have friends. Enwe DGN, enwe is like Amprank. Okay, all those normal. Okay. Mana DGN but the Apes. Echola na ama nwa gị isi. Anana enworo police case. Anana enworo court case. Bịaba na Pine Leaf Estate. Sọsọ fọnwa bụ ife ga-enye nwu gị ya. Anaghị abịa igolu ede ka mmiri oyi. Ịma nwe issue. Ndị obodo ama nchụghalị gị. Ndị youth ama nchụghalị gị. Pine Leaf Estate. And then, man, sometimes why I don't actually blame Nollywood is that akwa mbọkọ onye ọbụla na-agba isi onwe. Image kwa film ndị ọcha gọọmenti nwecha budget for. Gọọmenti na-akwado enwe market for. When I compare kwa film ndị be anyị. Akwa mbọkọ onye na-agba because mgbe employ artistic director, language director nke nwa ego one ka ị ga-enweta na the film. Wee zekeze ndị a. The thing not there is this. Nollywood has optago people that are capable to grow the industry, take it to the next level. What kind of next level? They have people, at least, who do not high equipment. If you see it is standard, upon a man meeting up with the standard, they produce na film. They produce a film out of mana. You have no Nollywood. You are killing the structure. Where do you sell the film after producing? That is it. That's the problem. We don't have the proper market. The thing now no name na enwe Go TV, enwe This African Magic, yes, and many others. Yes, they go to go film kwan. That is it now. Enwe standard base it here. You tell those people when they go the film, this is what we have right now. Na ka ga esi we na eme ya. Annoyance meeting, but I'm an individual. So you are na emezi by budget ya bia.
Even I'm with friends cinema film and then I go theater and film studies. When you check all those things, even I say African Magic na film no go there 10 million naira. You what I go? Na LSC anya. They will leave it for you. Je kwuo mmadụ 1 million ma ọ bụ je mee nke ha. Ndị na-ekiri na TV actually ma whether more camera something ma ọ bụ camera si n'igwe ka iji wee si ya. Anaghị afụ chief ime ofu uwe ezu oke fu Mr. Ibu onye ọbụla atakapụ na-amụ. Finish. Yotago. So that's why sometimes marketers they pay more attention to the faces. Nge kponye onye ga-elele ya film. Onye ga-push the film forward. Maka na ndị na-ekiri ya achọrọ ịma angle whether mo is a bird eye view, mo is a master, mo is a and then it's about let's go to this Netflix. How many people watches Netflix? Mmadụ na-enwe account Netflix, mmadụ na-enwe access to Netflix. Enwekwa level bụ na go TV ka a na-watch, nwee YouTube. But I know what you're saying. There is room for improvement. Mana ka ya na-ata ha ụta. Mbụrụ ụta asị ta ha mgbe ọbụla ebe ọ bụ ụta ta Nollywood ta because mbọ ka a na-agbakwa ahụ. Normal, yes. Because I have friends. Na mgbe anyị nwa kịta na-eme YouTube content. This gbam kịta. You know, enwe mgbe bụ n'oluo now ụmụ ike ọbịa fabe anyị arụ imezi gbam. Ụmụ ike anyị enwe good camera ma ọ bụ enwe some guest. Ọ bụ kịta na ịbụ very big guest si Lagos kịta wee bịa. Enwe ike mgbalị gị flight ma ọ jepụta gị na hotel lodge ya gị for this program. Mana ebe ka m si wee fụ ego m ga-eji wee je gbalị gị flight lodge ya gị. Ịghọtago? Onye ọ gị biko gị baa keke isi m dị anyị na level gị akago keke. You will now see me. I will end up calling ndị nga akpọnwụ. It's true. You know, so why? But I still get your point. Yes, they should just add more. You are a comedian. Yes. Stand-up comedian. Yes. How is stand-up comedy in Anambra State right now? How is it? How is it going in Anambra State? For you, the truth of the matter is stand-up comedy in the East as a whole is not easy. Other fella. Other easy. People in the East they value music more than comedy. Okay. You understand? Have value la na angu ma say na happy egwu na gbasara anya chọrọ no story. You got na. And then the East I believe na enwere ife dị ka upcoming comedian. He believe but those people are not for their face. Basket mouth them ogbo if I go to like nda na bụ ndị okay onda bụ comedian. He believe mana gị nwa na abụlụ upcoming musician also got their blog ogene ka ị na-akụ. They would like you to come and play for them. Career a stand-up comedian. So other easy. It's not an easy something. So the value, the down. So once the value, the value we see the down, the request, the down, the hard work, it is how much. The hard work, the very, very much. You gonna if I say it here, okay, I am Jati Sinanchi Bido Comedy Club. Somebody called me and said, Molapo Comedy Club and Chime. Muje Chonke Madam Managa. You gonna if you don't have a comedy club now, how many people can have on look it up? You gonna every day I'm being on Nolan just can't come comedy. But Haga Lagos. If you ever had Juloy, nigga comedy. So the hard work, the too much in the East. But the result, the small. The result, the very, very small. Mother engage in stand-up comedy where survive one at Easter. As no ya kone me we bolo mother. Do you think not the possible? As a stand-up comedian? Yes, first thing you got you go to give one baba. How many comedy show can you go attend in the East? Or they are draw. Or do they for draw? Is it that you mix it up with content creating? Because if we are now saying now some people na make content na at all, other possible. Two of them cannot work. A man work. And the thinking you need as a content creator is totally different from the thinking you need as a stand-up comedian. As a stand-up comedian, you are thinking ahead. You are thinking ahead of people in it called a joke.
But a content creator can add something with ihe ọbụla na-aga on. Do you know that somebody can mimic this gbam? Obulu content. Somebody can mimic anybody, mimic very dark man, obulu content. But you can't mimic a stand-up comedian. You have to think ahead. In order to make these people laugh. So you think ahead. Iko joke amalo that touch. Ko joke amaro. Take them on our way. Original materials. Ka ị mean by na ọdịrọ possible mmadụ ime content na-atụ ọrụ ịtụ ọrụ bụ yahoo ka ị mean by na cause ebe agbam a na-ekwu ịgbam ka ị mean na ọdịrọ possible mmadụ ị na-eme content na-emekwa yahoo. Why is it not possible for the two jobs to work? Okay, the thing there is this: ịtụ ọrụ for ndị na-atụ ya a na-afụ ịghọtago na ndị a they spend the whole day. Okay. Na me bombing fa. Na cho so many things fa na cho. Na bomb. Na follow up. You can see when back to back. When you get somebody name all those things. I believe na those mgbada ha na acho. Na alụkwa ọrụ ụfọdụ ada alụ ọrụ. So onye ada alụ ọrụ na alụ love ọkwa ma na ọ ga na-achọ gị all the time. All the boring. So as a content creator, you need ima mgbe anyị na-abịa udo ka state ese ọrụ. From morning till evening ị na-ese ọrụ. Ị na-achọ ka content enwe ike na ịbịa location na ife ihe dị ka executive. Ị na-ajụ ka content m ese with executive. Ị nọzala ebe ị nọ na-echi enwe ike message abata na app iji wee na-eme the thing. You will not concentrate on one. A man concentrates on one. And then two of them need your mental. You only need your mental attention very much. So that is the stuff not there. And the people, as a content creator, people gonna make us like in a trending video. It's a very dark man like he made video as a that kind of stuff. We go about that period yourself for an at all akocha na Facebook kejo yoga you put up no new camera na art something. So two of them are that work. Okay, what do you think about the way forward Southeast entertainment industry generally? Kedo the way forward? The way forward is this. Only if I lack a love. I lack a love. And a mife kabao. Na Southeast. If you are not my man, you blow my man. Secondly, that spirit of collaboration, I draw. Partnership, I draw. Everybody believe you can link up with Oyenyane na Aboto. Oyenyane na Abo below. Oyenyane na Abo be close. More level, yeah. Level, yeah. So that collaborative mindset, only few will ya. You got to go now. Eji hafu mad encouragement. Man, and buy na like eji hafu mad encouragement. Bobambo, try, but don't you 100,000 followers? I collabo. Can I something? Each at them mad alpha. How actually one come na give so all say can I see your page? How many followers? That question. Adema on abo ma bananti. Na go on 500,000 followers does not mean no onye ọzọ ga-anya. Yes. So, when I gonna make content, your face is showing, my face is showing. Do you know no to no na mona Sabinus say video na Sabinus face here not there. A go the whole glory. Nothing is left for me. The only thing not there is this, and I'm imagine where somebody is in Amona Sabinus or man. Mana the glory, the money, everything boya waka ogal. Obugodo mo with the content na nye Sabinus so say kete ya geku na Sabinus the creative. Enwezu ema ka the content isi we bia. Ya geku bu na Sabinus the creative. So that spirit of mindset, that mindset can collaborate, adoro. And that cabal, ye cabala and my man. Come on, ga appear to Lugisi. Kagini ana boche koi phone or kagina gamo gino ya together. I say I form one kia.
You got to go now. Look at Funny Bros. Onwe crew. Onwe people in Afro na video steady. Look at Sabinus. Look at Sabalo. Look at Makenje. These are top people. You can't be a successful content creator alone. Imam Bunye alone. Obody for enemy. Man, even at East there, somebody believe in all game when we are so here. Without people in me invite na BAM now, nobody will come here. If you like, we'll go to Loeba. Upon a lot of people in me interview. What is it? Yes. So upon people are there help Sabinus them. They say they work like these other guys. Nda ni na bonus na. Yes. And where they fed the Sabinus. Yes. I'm not on Bobido, but I believe that Bobido no many as Osia. Make it lose go with a crew na Oba. I had a like each car on push you for you. I need and I like it. I need an alley. They been with one ladder. How can 5 people use it and climb? The weight will be much. Or by everybody had that chipaz. Mona gonna about make na build draw YouTube channel and although 5,000 subscribers. Somebody have to take say na no nya use kwa go gini ana okay. How can we divide a YouTube channel? We can't divide it. When we can't see divide, I believe no on pack even on YouTube. Why? I want to get divided. We may pay new one. Will subscribe wherever, wherever. Sequel. So, although possible, can you weigh the mindset of after somebody well something and a push that in a push man does not mean you get relax here. You will not be working hard. Somebody like Dennis and Igwena. And we phone who about Makenje. And when I that guy with that issue be an arise will be near that time walk over very hard and smart. Level organ today say if you are who about Makenje behind years so no man you understand? Yes. And we fed each a mother walk hard and a mother walk smart. In the East content creators not at East they are working very hard. But only few is working smarter. And when do you feel not work hard? When do you feel not work smarter? You 1.5 an hour. How kind of? If you is working smarter. Okay. If you on our work smarter. Who else? Going on Zangapana. Happy Ibu now work smarter. Then I work hard. And then I work hard. And then I work hard. Upon that, I copy both executive and then I copy executive. Then I copy hot. Name they are just working hard. Aqua ina when can get where you lead this aqua na aqua highest in zone and so giving one boy and baby no need. And I for aqua na aqua makwam. You are hiding under somebody's concept. Mano onyo brabie bidon otu na before Ezege we bidon. Ezege was doing a hair or Sophia. Yes. Ezege na you copy onyo bro before we bidon care. Ezege na mi hot. Onyo bro na mi street. Okay, that's the difference. This thing now there are two concepts is totally different. Ofiala alu ifu ebe emegide onyo bro megide skit ejidia. You understand? Okay. Mana Ezege some of his content being negated on certain times. If it will turn against him. He will not succeed in that particular concept. Okay. This is the difference. Yeah, and I for now, but the two different things. Okay, onyo actor. Actor that one. Then Ezege bu boss. Ezege wa atọ na boss. One mecha na. I don't get it. Buona. Eyotago na. Onogide opiacha onogide kwa ejide yawa. Okay. Eyotago. No one content o me with onye ami. Obie na onye ami a ego ji we lori ya moto. Onye ami a apia suo ya. Nya no nwe say brother ewe ni iwe. Nya wa kwuruzi okwu puo. Mana ọ bụrụ onye obodo ga-ekwechiri di onye ami. If you go now the two different concepts now. So hana abụ na emelo onwe fa dia thing. Even mgbe onye obodo na-eme content mgbe ọ ka na-aza nku SP esebego m content then n'ọka.
mgbe m na-eme content ọsọ onye enwe bụ Black Albino nwoke ọgwụ Mr. T ebidobe content then. I've been doing content back then. Today stay when before amalu na ego na Facebook say face we go m content chat go mu Black Albino ka money say content then. Otego. And then you never blow. Oh yeah, but it now. Or Grace ko Akalaka ko Destiny ko Village People. The thing not there is this, one, enwere somebody na asị na eko si adi. When you come to my side, so someone be na emi a. Anyị enwere people ịma na ya bịa bụ ibu na-eme something anọgide ofu onye ga-anọgide na mee research ọ sị na uncle ya kwukwara ife dị otu o wetie ma anyị bịa ọgbakọ. Mana ụdị fa adrọ only me na-emi ya. So I was the one man standing there. Enwere onye na-asị m nke ọbụla m kwuru bụ highest. Okay. So mgbe m megide the thing at a time mbịa fụba video Ogbuefi switch like mebeziele onwe m single video when it was hard to get people in the content with. So mebeziele onwe m some that kind private single video. Nti camera me before na kwa keke then ina anya keke mgbe ha n'ọka it will be very hard for you na-enwe chance because ị ga na-agba mbọ ka ime it up with your daily payment, your weekly payment. So etilo m enyero m ya that much time like now. Ọ bụ na nye content creation time like it once we went time for it now. Aka m agbago na many people in anụ afọ ha today na blow na 2020 when everybody was at home. Yes. So had it been in Nigeria by then, I would have been part of them. I'm not sure, but I might be. All the possible. All the possible. The possibility, believe. All the possible. Can I get to you as a content creator officially? Because you're doing entertainment generally, which is MC and comedy. But let's come to a content creator. You are Dibia Update. That's Ohenaza. Yes. Okay. Kedu update in the Dibia and Anambra State as the Dibia update? Kedu update in the Dibia? Kedu maka ndị jelo oka jekowa ne bagolo jekowa. Kedu their update and kedu ka isi the Dibia and Anambra State as the person as a Dibia update? Imago na aburo mo a real Dibia. Akamana unkwere ho ha. Aburo mo a real Dibia. Okay. But the thing there is this. Dibia dị iche iche. Okay. So onye ọbụla na-alụ nke ya ka esi wee kpọ ya ọ ka o si wee kpọ onwe ya maka enwe ndị akpọ nwe ndị kpọrọ onwe fa. So onye ọbụla na-alụ ka o si wee dịrị ya izi. Ịghọtago? So that is it. So onye ọbụla on his own. Get the meaning of Dibia Update, and then why did you choose the name Dibia Update? The thing there is this. I know normal content, normal ife otu, even before you cash out to them. You tagona and maybe name Charlie. So at the time, say, Ezeke name me onya name me is no better than Jola another thing. So I know they buy in a shoot one guy say, how far? Why not try good year Dibia? Then I could go Igbo for ma. Mo try good if Dibia, so try sick half from Gaza na. Adapt a Dibia Update to I can see Zabia. But then we say okay, if I should be doing this thing, I need to be different from others. Nje cho laptop umla pale. See anamahe mi shrine because Dibia highway na shrine. Of Dibia na shrine. Many people na shrine and say anama choria. Let me just be doing my own in a comic way. You got to now. So I was just trying to tell people that na Dibia aburo nye be fe na agbari also na Igbo. Because when we go case we be a place here mailing you say okay, if I should be doing this thing, let me just be relating with people. Happy people say cholo nya be shrine or see me because sometimes if we somebody na carry on something on name something with that costume. I was just trying to tell them that these people are normal people. You go. When you put na call kaketa sine bukwa Dibia. Na afa mo Dibia ma akpọ gị Dibia.
na restaurant dibia nke a everybody ga-atọ ọnụ na-ege anya enwe ka esizi na-afụta gị so that perspective is the only thing dị m n'obi to change adị m eme shrine. Okay. Laptop ị na-ebu or ị na-promote yahoo because ọ dị ka onye aka ị na-promote yahoo fraud. Mba ọ bụrụ fraud ka m na-promote ọ dị adịkwuru m n'uche sef. Okay. Enwetara m the idea when I saw Funny Bros using bag this nnukwu akpa oneji. That nnukwu akpa oneji, if you should say na laptop a na-promote yahoo ma na nke a na-promote ohi. Ọ na-emezi ozudo tii na dị akpa but just comic iwatch ya dị akpa ifu na okpuru ya ya oye enwere ife ga-adịnwu n'ime ya. Yes. So the laptop self sometimes if your data is not working. Okay. If you know sometimes name kwa content mother say if I can use the atwa na agwa gị na ọ da alụ. So that is it. Okay, as a content creator, how is it going for you? Kedu challenges in personally? And go ndị ekwesị feature that if feature that they will help you, and go ndị nwe ike si na ndị a you cannot access them. Na ndị a is not helping the industry. Or we can no go in there. They'll say is or snob working or choro hagine aro. Would they had in your own personal experience as a content creator? The thing there is this. Enwere onye na-agbakwuje na onye m believe na money na bụ so ọlụ na mmeblo. Okay. But me, ana m achọ stand-up comedy more than content creating. Now the challenge na enwe as a content creator is not really my problem because if na achọ dị iche. Okay. I just mụ na afụta content creative just to be relevant, to be steady on Facebook. I want to be a stand-up comedian. Ama na Nigeria. Oh. Okay. Can you stand-up comedians in a look up to? If I should say onye na look up to, the stalker has been somebody I started watching years back, even before I travel abroad. Yes. So, you put somebody in Nigeria. And no other person. You know, who travel abroad or decade Germany or UK, you went outside the country. So that can a weekend help again. After we could Dubai. I say abroad, I say abroad. So you go outside the country. So that people get help can help your child. Okay, the stalker. Yes. Can you stand up comedian onye Igbo? We can say na look up to. We can onye ajikwa Igbo eme nke ma ọ bụ oyibo. Enweghị any stand-up comedian ọzọ mmasị gị na look up to. Okay. Enweghị onye mmasị kama I learn from them. Okay. I learn from them. Especially Ogbuefi. Okay. Ogbuefi will be somebody where we say if you want to learn, even you must learn. Ogbuefi I go talk. Ogbuefi I go talk. Or somebody bụ na even chọrọ ịmụta something, ịbịa close ị ga-amụta something. Talking about Ogbuefi, he so na ndị ọgbọje Lagos. Yes. For the Onitsha to Lagos. Yeah. 2.0. Yes. Okay, I be 0.2. All the same thing. Okay, how did it go? How was the journey? How was the experience? Okay, from the show, the artwork. Meanwhile, Otego na afuto Ogbuefi right from years back. Na afuta content. So I'm like the content. Ne follow ya, but his concept and everything. So for the show, I was like, is it not okay if I should try my luck and mark oge any platform at this show? And Bob no only Igbo ko and afugo both chi machine I more the alpha and then that oduna gonna say that no we fed each me and these people just that it has been long on industry before them. You're gonna so nde Ogbuefi na Instagram or ebu mo ụzọ chọbagodo number and chat ya so many people. I chat in both Chizelo. Ọ sị m na ọ ga-agwa Ogbuefi before onye m number. Chat ya mmiri mma. Ọ call him story. Chat ya many people on chat si akọsi ya story. And ha jichakwa number? Yes, ha dị na-eji the number. Because I dị m ezi ezo mbịa nsị gị na ife nchọ egwu ya nọ.
I want to know if he will give me platform on his show. And then na agwa ablo stand-up comedian. Because na fa na ha nwere ike na-atụ ụjọ m nwee iwelu detain. So ngaga na Instagram de Ogbuefi. Ọgwụ the message ba. Ndekwa ọ da agụzi ya mgbachizie nkịtị. So in chat ya iyo kasha say afa I confirm organ this show. Can I come? Can you give some certain things? Can man again perform more together na the show? Osim no ya dikwu oke ngwa mo bioka. So mbioka that day. Bogide iyo kasha out na phone more than 30 something miss call. O pick yo. Na bazano zi mo piwe kanya akpochi ya ma say no na halala that should come back and say na ebe no that na mo anago. Osim okay. Maybe osim ngwa mu check another day ngabia. See okay. So naluzia chat ya client did wrong because money have go na show twice. Chat I say senior man ne ku ife ncho. He get help him talk or to Ogbuefi. Osim okay. Mo send the area video even perform go na show. We send the area like 2 or 3 videos. Osim okay that you get back to me. Money I could if around 2, 3. So oluzia na mgbede. Ogbuefi replied me. Amaro mo anya wa chat dia o ko na oburu ya, you understand? And then you did not confirm that. Just him judgment about that one now. So Ogbuefi reply say no the business here yes na enwe my idea. Say okay if I can be able to locate backstage that I should come. And see you can see how about confirmation. Now this confirmation get help kwa o. Osim name is go confirmation. Ma bona engage aka mmemujila aka njila aka lord the confirmation. Send the Osim okay na audio okay. So we just be the whole confirmation and gather together. Because I have little knowledge of this graphic design. So unless you galo bana 7,000 naira. Will you pour piwe kame video? Bugari sia the thing no Ogbuefi na eme show na Lagos. Obone no Onitsha na ema Ogbuefi that you should go to Lagos for the show. Me say I post Ogbuefi we like here the video. When I say that no more get me pezili a show. So on that fateful day, I gaba Lagos. I was hoping that yoga shout na abia early. Kamuni ana abo na room. You got to go there. So yeah, was saying okay, I about the afternoon flight. By then, I will go Lagos with my brother. I will go Lagos as early as 5 with other performers. 5 a.m. 5 a.m. So I just in at the apartment, ebe na Zen apartment opposite Bezenko. Ebe aka I knows. So I knows me ebe and the celebrity barrister Oga fellow. I say and if I use celebrity barrister. Nchomaze batazie na the bar. Nekwe yawa. Muni ya kenecha I was surprised because all mam through when mina GBAM we obere misunderstanding about show. So Piam nekwe Pool King, CEO Pool King Estate. So he came. He was very happy. Nekwe Lord Zeus. So eba aka anozi mela enya inni and every other thing. Nyezi I key those roomy yo ha. Eba aka I want before how we biazi the show. But before then, I na celebrity barrister had not say in the morning. And I could 10-11. I want to go hotel. Lu see Ogbuefi. But if I get help, I say it. Who know about you? You and your brother? Me, my brother, one of my guy name a video with a showpiece. The guy is on a go. So I be say when I hear help, I say it. I say no, blue the show east here be here. Now go here ni. You know about. I want this week. But so Ogbuefi was very happy. See, among any now man they no Lagos. No, so I want be Fabiano. Like one AY. So he started telling us stories about how AY is we make here. Ogbuefi na go see me born na see then before Obulu Ogbuefi. Ma obia show na Lagos. So to I want see what me. About the flight as when I perform. About on flight. Mo aja kam we. Okay, go about moto. Yes. Man about yo faka flight. Yes. Okay. So Ogwa be here na actually here na a big man. So Ogwa kem odemba. I've been in the game, so I'm gonna go more what I will gain from there. You're gonna. I got good rhyme, so I've been in the game, so I'm gonna make the game. I'm gonna go what I will gain from. I've been full videos after the year now. Do you still have anything else to say about the journey before the show? Okay, I've been full videos
from the event. You know, they just posted only your own. And from video you catch that for that saying okay, feast na some people emer off man na some people emer off man. But I saw your video, you did well. Yes. Can you experience? Can you help me at the show? Performance wise. The thing there is this. I won't go my idea of Lagos stand-up comedy. I won't go my idea Lagos big stage. I've googled, I've browsed, I've watched so many things. So I'm all going to see it. I believe if I na East here. East is totally different from Eko out there. This stage where you'll be seeing yourself and I forget. You see a lot of people. Man. First of all, but I got to go to confuse. So if you will concept East here, Jeba, Kime something. Now I'm again on Facebook. I'm going you are nobody. You know me what another point now. If you back Kime, now I'm again on Facebook. I'm going to nguro magi. Your video that across head bridge on each. So after the whole performance, even you can shout out to them and they performed together. You know, if you posted their video. Okay. Or posted their video, but during the comment section, people were like saying, these guys are not stand-up comedians, these guys are not stand-up comedians. But those people now, they put things about them. Yes, they are not stand-up comedians. Which I believe they know. You gonna? But the issue there is this. Mistake if I may. I will say it. Mistake if I may, but now, they didn't go to drawing board before coming to the stage. They just feel like, let's come with the face is there. But Lagos had a me face is there. Lagos name things with your content. Energy on stage. That in the well, show it. Forget about your face. No matter who you are in Lagos, if you stay, if you show, you're born a draw funny. Yes, you want So I got through drawing board. Say it here something. Oh yeah, let's do something like this, or let's do something like this. Even Chi Machine repeated show joke Obuefi na his show. Ewo. O repeat the joke here. Obuefi akogo the joke before. Akogo the joke before the na another show ko okoria. Okay. Yan obiakwa repeat here the joke to the same person agware. Ewo. He was talking to Pretty Mike. Whereas no Obuefi ekugo the thing before. Obuefi has to go, but wait can you help me ask Pretty Mike waiting be your work in Lagos? So now I'm again repeat but the joke. Oh, and then Pretty Mike was there. Oju Pretty Mike, can you what tell me? What is your work in Lagos? Ewo. So that was not even a joke. That was a one-liner. And again, we repeat the joke, you are bringing the person relevance back. You repeat a joke, in bring relevance of when the joke. Okay. So it's not, it don't want anything to do with you. So what did you learn from the experience? Your own journey. Yes. From the whole experience. What I learned is this: I need to take 90% of my time back to drawing board. Then 10% to practicing it. Okay. Somewhere. So that is it. Ndị be anyị unu kpọrọ nya bụ oku anyị azago. Ugbu a ị ga-abụ onye ọbịa na gbam na-agbanyeghị ebe ọbụla ị nọ n'ụwa. Ị chọrọ ka anyị gbaa gị ajụjụ ọnụ ma ọ bụ ị chọrọ ka ụwa nụ ọnụ gị? Deere anyị ozi ma ọ bụ kpọọ anyị n'akara ekwentị ndị a ị na-ahụ n'iru onyonyo gị. Daalụnụ. But ndị be anyị na-like amarọ m ka m ga-asị na ndị be anyị ada like ka agwafa the truth. Father like agwafa the truth. Chi Machine but somebody he ọ na-ekwukarị joke mmadụ. Ọ na-ekwukarị joke mmadụ. Ọfịs na enweghị ebe ya wagwa m. Money a ga-asho sị na akpọ m show kpọọ ya show. Ambili ọzọ perform onye anaba. Because ọ na-ekwu so many of my joke. Ọ na-ekwu so many of my joke. 2014-15 mụ na Ebuka Hero agago show stand-up comedy n'Umunze.
That's it means we video maybe stand-up comedy can I was doing with somebody before, Paul and Silas on stage. So I button on stage that day. I became a hero now with so many other guys. So along the show, I know I perform. So the guy money ana abona make comedy sim kiabia. Drop on mic pose why but stage who first joke. People amola moment second one ham nyawa drop on mic poa. Jeze number gate na leba na am. So I have to pick the line. Maybe some certain things my father name. I started insulting myself, saying so many things on that stage. People started laughing small. You see, okay, I can do this thing alone. Not I can sweep it. I started watching people. So, nyangwa, abu no cholo, eba na this stand-up comedy, full time. Nyabolo. Other is you. More myself, I went about different Joseph. I'm still working very hard. I still work very hard. So you should just happy na joke ndị mmadụ. Ị na-akọ joke ndị mmadụ sometimes a na-amụ. E mara na ife a na-amụ bụ gị maka a na-amụ, not your joke. When you talk more of people's joke, especially joke onye ama. You tago na joke onye ama. And in a big show dịka that Ogbuefi, imero rehearsal, imero ikwadoro akwado. For you to even repeat that pretty mic one line spontaneous pass. Yeah, or pass self ka the pretty mic be here. Yes. Okay. Kedu ihe iche igwa content creators that na-ejecha shows that they feel like content creation is makes you a comedian. You know, it just because then we go instances where you call content creators on stage. What do you have to tell content creators? And why do you think that show promoters will leave comedians, not about content creators, for shows when they know that they cannot deliver? If you're a stand-up comedian, first of all, try to build online relevance. Okay. Try to build relevant online as a stand-up comedian. Relevance as a stand-up comedian. Now, show promoters should know the difference between a stand-up comedian, an MC, and a content creator. Okay. A content creator can be an influencer to show. Like Okulola show now. You are just trying to make the whole show to be okay. Na no nya na this show or no na abia the show. Or that about the stage go abia make comedy. Very dark man afugum some shows oga. Enye ochenilu onoludia. He influenced the show for people to come. There are some people who never enter into stand-up comedy because I believe in a stand-up comedy na East to be ego. Ego. Here many people, many content creators jabalo stand-up comedian because ego. Ego kafajiri yo. Kafajiri yo they have fancy ego. Okay. When you put as you ana ekuzi anyhow on a stage. Maka the money. And when you feel in on a stage ego. Now this our industry. How about that? Go na iye ga na ekwu na abụrụ mgbe mmadụ pụtara sekpula na sisi biko sinye n'ime ego. Okay. You got when they na pass in order to draw attention. Yes. And when they bụ na ikpọ on a stage like this, about the people will not even keep them attention. And you had that first entrance attention, or short or down. As a stand-up comedian, open your entrance, okay. You are not. You can't. When he got crack, First impression. That your first impression, or one and forget it. Before you go stage, you have 5 minutes. If you are good, and you get more time. But if you are not good, we'll cut you before 5 minutes. So if you need to work very hard. When then after and Southeast, but the only place you are limiting yourself. You are limiting yourself. The difference if we leading between Lagos market and Southeast market when it comes to entertainment. Can you know the difference? The audience. The audience. Yes. The audience. Because I from a reason somebody can do a stage before mother about stage you see Bagwaha Ugebe Najafa. Bakwa lusi ego na China half. Ogwa na ekpori afọ ego ama mputakwa na stage. Ibu go impression that person to come and
tell you joke. Or if na-eme na East ya. Ka hotel ka ya ga na-aga, ọ bụ na ifuro Obi Kuba na ifuro Imo na ifuro one or two people ịma na celebrity ka fa bụ. Ka onye ọzọ ịma ị ga-akpa afa. So the audience but the difference of Lagos and the East here. Because now the audience they check the perspective of the comedians. Oh, you want to change your content. Yes. We watch and the Southeast area na official alona if we be portable or ashake gulegu na akpọ mmadụ afa. Mana spakuti drop egwu kita na ọ ya akpọrịla afa one or two people. You understand? In order to draw the attention of those people. Okay. And to respect them. Maybe no one give ha melia before or no one ihe nya wono nwe ka na atokwa anya. You know, so the difference with the audience. The difference with the audience. Yeah, some man na ni na-eme sure say it here on my business logo ni na achọ ka m bịa sponsor gị. But to go to Lagos you understand? The two different things there about the audience. Ọ bụ na ndị anyị na-emelu show na East there ga-ebido behave back and the Lagos si behave. Issue ama nna when you come for an entertainment, a na-agụ egwu, listen to music. A na-eme comedy, listen to music. Don't just shout maka na igolu one crate of beer na ịkpọrọ ofu Andrela a na-ele 15,000. Ese na asị onye apụọ na stage ka akpọrọ anyị egwu. That thing alone na-egbu spirit of people. Ịghọtago na if si onye anya pụọ na stage ka akpọ egwu. And another thing bụ gị nwa bụ a content creator nwe go face. Mala na people for gị expectation na dị too high. So ije ebe a wuo onwe gị na ana. Other comedians na-abịa na ọ bụgodo na ha dị good. Forget it. Enweghị ha ga-emenwuzi ebe a. The attention ama ndịzi ma ha si na onye a comedian. Ihe ọzọ ị ga-afọ akpọ enwe show na sikpọ na egwu na men adịgo ha ekpo egwu. Because onye enyelu that expectation wụrụ ya naanị. So all those things na-eme, it happen. So ịma na-edoro good as a stand-up comedian. Kwụsị ya, emezini ya. Face your content. Face your content. Somebody che kpọgọ as an influencer. Then to upcoming comedians, learn to sacrifice your time. Learn to go shows, not just mgbe eji wee kpọgọ ya. Ọ bụla your father nwere show. Nobody is there to call you. Your father is not there. Your mother is not there. Ka onye chọrọ ka ọ kpọọ gị na the show. Nobody is going to call you. Beg for space. For platform. Beg for platform until enye gị ya improve ha na ede that you are okay, you are good. You start getting shows. Otu anọ na mfụkwa show ya abalị m tomorrow. Show anụ nwa funny bone mela I chatted him. Ọsị na line up page you see oh. Isi m na line up page you go it make ngalụbakwa ọlụ. So that next time ka ATM before the line up page. Kiso na ndị ju the line up. Ka so na ndị ju that line up. So and some people na eme show you don't make video. I learned that thing from MC Money. Get on when chat there na ba fa chọkwanụ ka nọ na your show. Osi m na ọbụla ị nọ na show bụ issue. Those little ones ị na-aga na video ya na post a na-afịa. Ịnọgide jegoro weta your performance last year nene ya. Inenesi ya ije weta nke this year nene ya. You see difference. So ndị ba onye ọbụla na-achọ ka ọ na-apụta na stage both content creator ma ya bụ na ị ka na-emeje bata stage yiri your costume i blow beho. Abi? I blow beho. If you are still putting on your costume to come on stage and perform, you never blow. Many people na many na East ya na. Like you know. If Igbo na-eme ya. Chi machine na-eme ya. But not all the time. So ọ bụ na ị ka na-put your costume wee na-agbago stage. Now without your costume, you not without look your funny. costume, enwere onye ga-ama ndị funny, enwere onye ga-ama na ọ gị nwa. Myself, ekpele m bụ ka m blow as a stand-up comedian, not as a content creator, because it's very hard to switch and to convince people that you're a stand-up comedian.
people believe na funny na Sabinus the funny on stage. They believe it's not also content go name because no content go you below. But Sabinus and Monica old time friends video call their things together. You know people believe na Monica the funny as a content creator. You know no also on stage until we video maybe this who is who in Lagos that content on them. It's funny. Unless you don't watch it's funny. So mana nke ọbụla ga-ala onye ya mebe Sabinus the good na stand up comedy. Not that no legend but all the good. Igbo show oge enye gị ihe ịchọ ifu na ege kwere ya nara n'iyi. Get your top 5 content creators na Southeast. Top 5. Top 5 content creators na Southeast. Yes. Okay. Executive. Number 1. Ezeke na-agbasi mbọ ike. Number 2 is Efi Igbo. Okay. Efi Igbo na-agba mbọ. Number 3 is Iyo Cash Out. Okay. Iyo Cash Out ọ na-agbasi mbọ ike. Mm-hmm. The mean o ji wee na-agba dị mbọ. Ihe otago. Black Albino. Then the 5th, the last person Abi. The last person should be we Il te go ide tero tata imaz kids we but I ko ya ga ju emeju this 5 now. Ọnwa na-agba mbọ. Ọnwa. Ịma na ajụọ ya otu as some names escape ya. Yes. You know about these people now. When it comes to stand-up comedy and MC, get your top 5 Southeast. Southeast on the name here na East, on the name both Lagos and East. Ịma na enwe ndị na East. Ma ọ bụ ndị si East jekwa Lagos. Ndị East ejekwa Lagos. Nke ndị si ọ bụrụ ndị base na Lagos from day one. Okay. Enwere ike ọ bụ na onye a na bụ East wee je Lagos. Ma no East ma ọ bụ ndị nọ na Top East. 5. Top 5, yes. Hey. Ogbuefi. Number 1. Sawan on 1. Number 2. Twin Parrot them. Twin Parrot number 3. Okay. Ewaniwo. On the good condemn of Ihe njege bụ your top 5. So you chọn top 5 gị bụ ndị dị good ma nne m ọfụma ịgbọba. All your top 5. So ọ ngwa ma ihe bụ top 5 gị. Okay. So ọ bụla ndị dị good bụ top 5. Ọ bụla ndị dị m ọfụma. Uncle SP. Okay. Number 4. Is remaining 1 person. MC Jage. MC Jage. Okay, so you are putting Agotalk above Sawan for you. It's your choice. Agotalk above Sawan for me. Yes, it is your choice, and you have right to say it. Yes. To say your choice. Okay. It's in Igbo, it's boy Igbo, and then if Igbo na masagi let's talk about tradition. Okay. Kehi wiku maka this avalanche of Dibia and ndị eze nwanyị. Ama mere me bụ avalanche. Otu esi wee nwesịa Dibia everywhere, eze nwanyị everywhere. Your opinion about it first of all, and what by now we are going back to our roots to you, and say me I na-emete ya ganiru. Going back to roots. Let me start with it. Okay. Going back to roots is in different dimension. Okay. Abang will do their own tradition and custom. And a good tradition. Now forget custom. And women are like ordinary. Okay. You're taking ordinary be fed day. Bo. Or the You're the bendy. Man, women are about something that can be amended. Okay, man, maybe in age 20 cartons of beer and wine and abba. Abani nega biang together, same base cocktail to 15 or 10.
you've amended that omenala. Okay. ịghọtago na Okay. ọnụ ọdịnala bụ na ị ga-akwụ ụgwọ isi nwaanyị. You must pay that dowry. Ị ga-akwụ ya. And na-eche ekwe ya baa n'ime ebe a na-emedite na ọkwa Isaac ya ga-eji wee gụ ya. That is that ọdịnala. And you will not be there as the groom. As gị nwa bụ nwoke ma nnọdụ ya. So this thing now, so going back to root is this. If we can only value traditional marriage more than white wedding, it's part of going back to root. But people are there where we value wedding. We value wedding more than traditional marriage. Now going back to root, abụrụ Gibia akparịba iweta Bible isuo ya ọkụ. No. Isi na Jesus bụ onye oshi. Jesus bụ onye ala. You don't need to insult somebody's belief in order to convince that person to support your own. Bible bụ somebody's tradition. Somebody ama mbịa kịta na befasị na nzu na ọjị bụ alụ na ọfọkọpụ si ewepụta ya n'ụlọ ya chacha. No. Or somebody's tradition. Otu a ka Bible si wee bụ somebody's tradition somewhere. Yes. Na the part of the world. So adị m adị against Bible. But what I believe is as onye Igbo Igbo, malugodi what it takes to be onye Igbo. Enwe what it takes to be an onye Igbo. There are something that is expected of you to be doing as onye Igbo Igbo. Ịghọtago na nke eze nwaanyị everywhere, nke dibia everywhere. Ịmago na ihe ọbụla na-aga aga. Ihe ndị be anyị chọọ bụ ego. Maka na obodo a nwere ka esi wee bịa prepare zi obodo a nwaanyị na-ewe that na even if nni wee rie self, you have to mịgharịa. So nke ọbụla na-aga aga bụ ihe people na amaju n'ime ya na people afugo na people enwego problem ekwusibego. Let's go back to root. Onye ọbụla emebezie dibia amaba na eze nwaanyị. Ọ bụrụ ife niile mee na ịgbaje na mmiri were nke ke akwa white na ọ bụrụ ya. Malugodi your problem. Somebody cannot tell you your problem. Abi? No. Mmadụ ama ngwanwu gị your problem. But somebody can tell you where you are making mistake and give you solution. In akwa na mmadụ ama agbanwolu gị afa gwa gị your problem. Nke ịgba afa, somebody gwa gị your problem. It's left for you to confirm na ihe a bụ your problem. Ọ bụrụ na agbala afa bụ issue. Mmadụ nwere ike gba afa na-asịghị ya mbaba. Hey, na content creator na-adịkwa n'akara aka were asị na iji eri nri na. Ịghọtago na? So a sị na mmadụ na-agba agha, dibịa na-agba agha afọ iwere uche gị na-agba. So ọ uche ihe niile abụghọ gidi eje ebe dibịa ka eje mee nke ka eje mee nke ka eje mee nke. Nwere dibịa na-ama mgba afa in favor of ka eto area. Okay. Ọ fịara alụ na. Enwere dibịa ị ga-abịa jụọ ma ndụ ga-adịkwa. Ka ọ lapụ ndụ gị dị n'ọzọ ihe eji eri dị ndụ. Ọ ya ejizi apachi dị ndụ ka ọ wee na-aga bụzi the problem bịa. Ịghọtago na? Because ọ sị gị na ndụ ga-adịrị enwe ike ka dibịa ihe abata bịa kịta na-asị ya na ịchọ ka ọrụ gị ọrụ asị yahoo boy ka ọ sị gị na ya da alụ ụdọ ọrụ only few. Ha dịkwa mana only few. Ọ dasị asị gị na a na-eme ya. Kama ọ mara ife ome, ọ na-anya na ọ narị gị ego na ọrụ ya ga-akast. And inwe ike ịnachite back up based on na ọ mara onye ebu. Na inwe ike ịbịa with war, army or police. Ọ sị ka eme ya percentage. Ọrụ ọ dị ọrụ ọ ga ka ịbịa kene ya. If you go na the secret na anọ dị ana. So ihe a na-akpọ dibia ọ dị iche iche. Enwe dibia na-afụ maka mgbọrọgwụ na mkpa akwụkwọ. My father na-agwọ ndị ala. Ọ na-agwọ ndị ala. Ọ na-enye ọgwụ Igbo. Ịghọtago na? So ịbịa na ụmụ ife dibia na ihe afọ a na-ete nzu n'anya na te nzu n'anya were okpuru edikpuru. Ọ bụghị na ọnya bụ mmadụ ịbụ dibia. People aghọtara that meaning of that na na-ete n'anya. Ya na-akpịa before eyes of the gods. Ọkala mmadụ ọkala mmụọ. As a dibia, half of you works with spirit, half works with human being. That's why ndị ada like ịnọkọ with people.
in the olden days dibia na-anọ n'ime ọfịa nọpụ anọpụ ọ Just, na-achọ interaction people enwe ka o si wee dị ọ bịazie gị. If we are to go back to roots, let's start teaching it na school. Government should help. Gwagodu mmadụ na ife a na-agụ 12 months makes 1 year na ọ bụrụ ya ịghọtago na ka gwagoduru ndị mmadụ ife bụ ọnwa mbụ ọnwa abụọ ọnwa ịtọ ọnwa ịnọ ọnwa ise ọnwa asaa ọnwa nke a. Gwagodu people kụzielu na ụmụ anyị days of the week na ana Igbo ha bụrụ Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday ọ bụrụ ya. Ife enwe is 4 days makes 1 week, 7 days makes 1 month, 13 months makes 1 year na ana Igbo. Eke, Oye, Afọ, Nkwọ afịa na anụ ụbọchị na ana Igbo ji wee dị ebube. Ịghọtago na now ịpụta kịta na January na somebody a na-celebrate ndị nọ US Canada ha na-celebrate New Year gụọ na onwe gị nọ ọka na-celebrate New Year. Is he going to work together? He's not going to work. We celebrate what we don't know the origin. Before Jesus was born, we didn't celebrate Christmas. What were people celebrating? Mana ndị ba ya eribego ji libe ọnwa asaa before amụọ Jesus. Ka sị gị na o bido 2000 and gịnị. People celebrate bego New Year festival before ebido celebrate birthday Jesus na December. Okay, ke ka esi ebe celebrate Jesus na 25th. Olu 26 akụwa ọkpọ. You understand? All people's tradition. Ndị ba ya na-agba mgba before. Dimgba. Wee gwuo ọnwa and other things. Enwe di mgba. That is onye aka siri ike na mgba. Enwe di ochi onye na-ete nkwụ. Nwezie dibia. Mana akpọzie nke dibia ọ bụrụ na alụ. Ya afọ somebody bata na Facebook o were okpuru edekpuye. Pịa ma were nzute n'anya. Ọ mapụta na ọ na-ama mbem. Na ị na-ama mbem does not mean na ị ga na-akpali omenala ndị Igbo. A na-awụzi ya n'ana. Ịghọtago na? A na-awụzi ya n'ana. Onye na-ama mbem na-akpali omenala ndị Igbo. Enwere onye mma akpọ ga-afa, but when you come online because enwe ife nje adị ma eje na their name. Ịghọtago na? The thing for the thing na-skip ya. If a young guy ka dị 20 something years ịpalọ nzu n'aka ka ihe na-akọ. Ịpa nzu n'aka ebe na-ama nzu na-ama mbem. Ịgbalụ shu. Asa onye Igbo ebe ịgbalụ shu na-ama nzu. Na ọ dịrị ọ bụkwa ka esi eme. Ịghọta so achị bidogodi ife asị enwere some certain things a ga na-akụzigodoro ndị be anyị ụmụazị na-eto egodo eto na school, not apụta ndị pastọ na ndị dibia a na-anụ ọgụ na-ama aka na-eme nke a na-eme nke no. Ọ bụrụ otu anyị ma na-ama ntọgata ndị be anyị chacha n'ụka. Ọ bụrụ otu a na ndị na-eme let's go back to our root na si wee na-eme ya n'otu a ka ndị ọcha si wee eme ama ntọgata ndị be anyị n'ụka. You give somebody what that person wants in order to tell him what ihe onye a na-amarọ. Ama mgbe ụka bịa na-edupusi people abroad. Ọ bụrụ if you can recall Omer. But now, yes, ịghọtago ichi take mmadụ back to root kụzibegodoro onye asọ certain things ọ na-amarọ. Kụzibegodoro ndị asọ not ịkpali mmadụ. Ịnọgide epiasuo ndị a ịnọgide ama aka anọgide akpụrụ mmadụ kpọchi ya anọgide apụta na Facebook, ndị be anyị gbata Facebook. Okay. Anyị agbata Facebook ebe a na-ama aka ụka bụ the best ka omenala bụ the best. But these people na-eme efe nwere nke ihe eji ebefa ka ha na-eme true of all those things fa na-eme ma ndị nke ụka ma ndị nke omenala. They don't say what they don't do what they preach. Ọbụrụ many 90% of them ada practice ya. Ọ just apụta online na ada ekwu ya. Ịghọtago na even Matthias Ezeakụ ọ na-eme more of Jewish. Ndị Igbo nwere their thing, not Jewish. When you talk about Jewish, you talk about Israel. Ịghọtago? When you talk about Jewish, you talk about Israel.
So even bịa na akụziri ndị be anyị more of ihe ndị Jewish na-asị that we are going back to root. We go to people the importance of New Yam Festival. We go to people the importance of Mmanwu. Eating Mmanwu is our tradition. Up there everywhere. Because go to people when they know obodo aketa na enwe young guys nọsigo nwaanyị na-amara awa ọjị. Enwe young guys na-amaghị ama nzu. Enwe young guys bụ inye ụzọ ọjị kịta ọtawa ya n'iru ozugbo. These are the simple mistakes that is taking people backward in life. Many na amaro. Abi? Adam agwa gị ya no ka ọ bụrụ ka ọtọ ụtọ. Or spiritually ka gịnị? That thing if we board na. You can't change it. Nke esoro na ndị a na-change. Ụzọ ọjị anyị mmadụ ama ntị nwe ụzọ ọjị na-efere owere ya nye gị n'aka. Ichi igbawa ụzọ ọjị tie aka n'azụ gbawa ya. Ichi kịta bụzi dibia nke ịbịara bịa kịta ọcha ịma nzu ọka ya wa ọkachie bịa na-akụ ya ka naira sign sha ka nke dollar ka nke pounds ka ihe gbasara all distance ị na-aka o nwere anything to do. Ndị nna ya ama ife bụ naira distance na pounds na ndị otu ya ewefe amara all those things. Mmadụ ya kacha nzu igwegwu nzu ka n'ọkpa ọ mesi ebe na ọsị ọfịa n'enu anya ma ebe a ka ọ sịghị na ya na-eme tradition of man ya ọ bụrụ ya ịghọtago. There are things ekwesịghị na-akụzigodoro ndị be anyị ka anyị malụgodu first, ka anyị kwụsị ịdị na-agbasa ụka wụọ agbasa agbala ndị awọ ọgbago agbalafa agbada pastọ nke akwa okwu adọ ebe ịghọtago. Ikuziele people something ife kwesịrị ma ọ bụrụ gị nwa ya agwa ha hapụ da pastọ. Ịgwa people ife ha kwesịrị na ọ bụrụ gị nwa ga-agwa ha kwesịrị ịpịogharị be dibịa. So ka a na-agwa ndị ụka ka a na-agwakwu ndị ajọ dibịa bata enwere onye na-ekwu ka ị na-agwa ndị ụka ị na-agwa ndị dibịa kwụsịkwanụ na ife dị otu a kwụsị na nke dị otu a unu na-eme. So not just ịpụta ife esi na Bible unu mee nke a Jizọs mee nke a Jizọs ada agwa onye isi. These people anyị na-atọ onwe anyị for this part of the world. Ị na-akọwa na ụka abụrụ our problem maka ndị chọọ ime omenala ma ọ bụ ndị Igbo. Ụfọdụ na-asị na ụka bụ problem, like Matthias something that no ụka bụ the problem, no Jesus bụ the problem, na eligo anyị, no that is our problem. So ị na-akọwa na ụka abụrụ our problem. Igbo nwere ife niile mana ha enweghị love. Ịghọtago na gwagodi m kụzigoduru me na gị na-abụ how to love each other before you talk about what we do on a weekly basis. Ụka bụ ife a na-eme at the end of the week. Omenala enwere onye na-alalụ be dibịa. Mụ na gị na-abụ dị na mma na ka ihe gbasara m nwee ịpịogharị be dibịa sị na nna eje ajụ ọ na-eme nwanọ ịghọtago na. So ụka bụ problem mana ọ bụchaghị problem. Omenala bụ problem. Ndị dibịa sọm bụ problem mana ọ bụchaghị dị problem. Ka anyị matagodo onwe anyị. If only na aka nọ na-eme mmadụ pụta sị na onye Abakaliki, onye Mbaise, onye nka ka ife onye Mbaise n'ụlọ before burugodo ụzọ gbuo ebife igbuo agwụ. If we can only banish all those silly statements, if an issue draw, you got to go now. Somebody put a keta now say na ya bụkwa onye Ebonyi State, si a na ide nye ndị Ebonyi State ụnọ. Ihe niile bụ problem anyị na-enwegodu na ana Igbo first of all. So anyị nwabụ ndị Igbo kwesịgodo fight godo, nwegodo love within ourselves, inside. Ama mgbe bụ afọ onye ọbịa n'obodo na-etriti ka ọ bụ eze, mana ọ dị azikịta ịbụ onye ọbịa sef enwe ebe wee bata ịmalụ ka isi nọrọ etichakwuo gị nwa bụ onye ọbịa, nwee ka onye ọbịa ọzọ eticha gị nwa bụ onye ọbịa. So anyị ma mgbe all those things na-eme, but kịta things change sigo asịzi ya na ọkụ onye ọbụla na-achọzi ebe ọ ga-esili nri. Enwere agụụ ya agụ ọgụ ya mbaba ọ bụrụ na ị dị against church na ịgbaba n'ofu n'ụka nara ha nri.
So some people no Dubai say if on gbebo osie ike ife onye oyiri white ba na mosque sekpula na o mara ife a na-ekpe o sekpucha na obinite ekebe nni ekenye nni orie nni o agụ many people and ọnụ ka agụ many people fa na ọ na dibia na ọ na-eze nwanyị. So if we can only reconstruct or change the mindset of our people, all these things now begin provide the back. So all these things now, if we benataba, all these things na benataba, all draw. There are so many things and eventual, both personal, private. If all these things are if lane me bury and marriage me bury obu 50 30 ye na bro our tradition. It's just an impression and pressure. Before mmadụ nwụọ agbasi onye a ọ bụ na otu echi enye o jebele onwe ya emeje onye a n'ụwa. And all this mortuary stuff meziri ndị be anyị nwezi people ada anozi ụwa. Efuze mmadụ ọ na-akpa agwa na family a na-azị ka ebe characters na ọ dị ya adọrọ na family a before. He just ọbịalụ new. Ọbịanụbe ụwa before. O nweghị anything related with the family. Ịma why? Onye na ọrịa ụwa ebujere ya mortuary. Achịpụsịa ife niile mmadụ ji wee bụrụ mmadụ ekwesịghị inikodo wit mmadụ. Gbanye ose. Gbalisie. Sina na-eme embalmment. So sometimes you na-afụ some attitude, you na-ajụ kete ebe onye a si. Na ihe abụ attitude eji mara ndị family a. Ihe abụla ọbala anyị. Ọbụla ọbala anyị. You know ịma ihe na-agwa gị na. So sikwụsigodo nke mmadụ nwụọ achọba ana aga ele wee nie onye a. All these things abụrụ is not our tradition. Si wele ego a niile train godo ndị dị ndụ. Ofu efi ka mmadụ na-ebu na ewekpọ ya ogbu efi. Nke bụ igbuzi efi 50. O nwere ndị na-eme ya na ọta enwezi some na burial emego na ana Igbo anya dị very very hot. Ebe na-ajụ ha fa ka ihe a na-eme ebe a sị gị na obere ya. A na-enwe aṅụrị na onye anwụ ka na-enwe aṅụrị ka onye ọzọ nwụọ ka na-eselebrate ego enwe ka na-akwa onye ahụ akwa. In around the family na poor people eju everywhere. So instead of empowering the living. So ejide gị kịta na-atụ oge ha nke ọfụna asị m mama amaala gị ma ọ content ka ị na-eme ka ohi ka ị na-eze ebe mmanụ content ka ị na-eme nsị ha na mama ha mbịa na-azụ gị na-agwa mmadụ hey na this guy eji bụkwa content ka I'm mocking you now. That is exactly what is happening na this burial a na-eme. Ife ị na-enyere mmadụ mgbe ọ dị ndụ onye anwụọ igbuo everywhere. Igbuo ya na-esi nri na-eri nri. Ịkpọnụbụ obodo oriri. Enwere ezigbo industry enwere n'obodo a ka factory dị na East ya na that can employ 1,000 to 5,000 people. Onwe egwa m na mụ nwa amarọ. Ka ihe China ji wee ka ndị baị, ka ihe all these things ji wee ka ndị baị. Ihe eji ama aka ego na Lagos wee go ha ụnọ na Lekki. Ọ bụrụ ya bụ na inwego ego. Go GLE. Ọ bụrụ ya bụ na inwego ego. Mostly as a content creators. You got to go now. Now look at real estate everywhere. Ana-ele. Ụfọdụ ndị na-ego na amarọ. If we can only set standards to some certain things, there are some certain people ekwesịghị na-elesi ana na Igbo. Ama m na wata now. Kama nyefe ya on a lease. Use way from so year to so year me ihe ọbụla echi ime ya. Not selling it off. Enwe ndị na-ekwudi na adịele a na-ele. Ọ bụ na elele ana mgbe gboo ọ bụ the way esi eme real estate n'obodo a na-ama afọkwa in the next future. For now the next 20 years anyị niile ga-adị ndụ chekie ya. Ka ebe a ga-ego. Ị ma na a na-elezi ebe a na-akọ ọrụ n'agụ. A na-elezi ya kịta. Amalife me buto the price. Somebody will go 30 plot. Ụmụnna pụta agbakọ aka ọnụ lee ana. Ka egi ya under 3 months erisa gị ya.
I want to make healthy living a culture in our society. Teta n'ụtụtụ mee exercise gị sweat, that sweat dị very important. Ịba na garden gị bele akwụkwọ nri sie nri, very natural food. Ọ ife your body need. Just nri ọbụla dị etu Chukwu si kee. Anyị na-eme onwe anyị ife. We are dealing to our. Ọ bụrụ na data na ụmụnna na-enwere ego pụta na asị na ọchị ifu agụ ya price. So if real estate anyị fụrụ a na-emekọta na will affect us all the too much. Inwe a standard project ichi elu obodo nye gị ana ịlụọ ya for the betterment of the obodo. Mana churches niile ma Anglican church ma Catholic church ma school niile enwe back then egoghị ego. It was free. Obodo be enye gị because afọ nọ ife ga-aba ulu. Ọ bụ mmadụ eche ịlụ hotel inye ana. Na people just believe no hotel but the best something na ịlụ ha na ego ya the too much all these things. I believe all those things. Enwere m time for nwegoro ego ịlụ hotel na enwere m time for it. Instead of mụ ịlụ hotel nrụọ nnukwu mansion ụmụnna m niile lalụba na ya free. So there are so many things they need in a preach about. Se kwụsịgodi nke ele ha na anụ ele ha na is too much. Ọ bụrụ na real estate adịrọ oke. Real estate help. Importance of real estate bụ na help. Ada enwezi problem between two people go land. O reduce that problem. Anụ ọgụ youth akpụrụ mma eje gbuo mmadụ mee nka ịghọtago na o reduce all those things. So that is the importance of this real estate knife. Na ka ọ bụ na before you nọgide n'obodo nke a na-azụ anya. Ịghọtago na which na mụ na gị ma akwa ụmụleri na agụleri. Okwu a na-esebu before I think according to the news. And I want if na real estate be reduce all those things. Or be reduce all those fights. Somebody ama mapụta na asị na ọ na-ele ana kama ya ịba Facebook efu ebe influence of real estate ije ebe agụla and safe enye gị akwụkwọ. So that is the importance of real estate. Ọ dị okay but si senata aka niile si ndị si far place wee bịa anaba anyị. We are giving them insight. Yeah, ha na-aba anyị ime mana ndị be anyị amalụ. I believe that there are some places in Mango Nwana, Umuife Yoruba, Ugwu Hausa and others. Onwe ebe farm nkwe nwele sigana. Mana ka ị ga mmadụ ga-esi wee laa na dị n'ọma agụ. Ebe your mother na-eje aka ọrụ ilesi onye ịma ha obodo osi. Because na o ji ego. O wetara ego. Because na o wetara ego. So, si reduce those ones, si kuzibele ndị be anyị ụfọdụ ife. Ọ bụ na I would like to beg Matthias Ezeaku. Ya ji platform ya kuzibe some certain things etu Maazị Dibia si akuzi. Enwe Maazị Dibia 10 n'obodo a n'Igbo ga-adị mma in few years. Okay. Enwe Maazị Dibia n'obodo a. Obodo ga-adị okay. Ndị be anyị ga-adị wising up. Do you know that if anything happened to that guy page tomorrow now, ekpuchi gị ọnụ for the meantime. So that is it. Say hapụgodu nke agbawo ọnụ nwa agbaro this war mee nke a. Say ya mee miracle. Say bịa mee miracle. All those things is waste of time. Say bịa mee miracle. Inwe the time, inwe the facility, inwe the hospital. Egwu onye kpuru isi ka ihe ị ga-eji dupụta ya na-anwụ sị ka pastọ bịa ka gịnị ya na-aba bịa ebe abịa kọba ofu akụkọ duru onye aja egwọ ya. Anyị na ebe a na ọ na-ama aka mana Elon Musk alụgo something ga-emenwu somebody amụrụ kpuru isi ọfụ ụzọ. They are working very hard. Na-achọ ka difference between a black man and a white man. A white man chọrọ invention. To invent ka ọ lụpụta ndị be anyị na-achọ where to sell nke ha nwalụrụ alụ. Enwero ife ndị be anyị lụ a na-ele na main market
ọ dịgoro ma nọ 5 to 10%. Ife jụrụ ebe a ife atụrụ atụ. Mmadụ ibe anyị. Ndị be anyị lụ. Somebody ji ga akwụkwọ sị gị na ya chọkwa abamede na ihe a chọwa Italian. A na-asụ ya onye ọbụla. A na-asụ gị ma nsugbe ma ọgide. Ngefa ncha niile. Kpọọ ya Italian ahụ ịchọ. Akpọkwa ya data ị na-egi ya because ibu ugo omume ị na-achọ nke ịmarọ ka eselụ. I believe na that one is stronger than enwe akpụkwa ị ga-ego na year 10 years. O mebie ejegolo ọzọ. Weda ma ọ n'enigwe ka arụrụ ya. Sọkwa ya bụrụ na ọ daa n'enigwe o mebie ejegolo ọzọ. So o nwere ife dị na main market a ga-asị nwu na ife a bụ ife ndị Igbo dị proud to ịlụpụta. Bịa occasion nkịta na ya esi rice. Na-esika esichara ụkwa. Gwa abacha. Ka efe meji ahụ n'ọkụ. With ụkpaka. Ejizi eme occasion. All rice. Esikwu ụkwa ama ebunyekwu ngwa. Ama ebutekwu di ebute. Jọba wee bịa. Gị nwa ji ọkpa bịa. Ị ga-asịsị bụ ego kwa asị gị na ụkwa ogo. Mgbe eji ebute ya mgbe eji efe. Esi n'isi gị. Buru ụkwa nye. Bunye ndị ebughịrị 18 years mmanya. So the problem bụrụ ibu. Ịgbala kịta bid ndị Igbo kpara. Hey. Inweghị issue. Dibia. Ka iyirizie disi ego ayọrọ n'onu. Dati na amaka. Ọ magburu ife a na. Destiny na-emebi. Iyigide gị ọhịa agbacha. Ma ọ bụrụ gold. Na ọ bụrụ ezigbote ego. I nwere ego original. Ịghọtago na. So mana data ego ayọrọ a na iyiri epụta kịta na o nwere ike ọsọ ya polisi ọ ndị udo ga-aji asị na ọgwụ ka etinyere n'ime ya. They will start harassing you. Which na-eme ya ụbọchị ya ozugbo na-apụta onye polisi nke a park ọtụmọkpọ na ọtụmọkpọ si ọga ọ na-ebulu an African man. You must not be an Igbo man before you mara the importance of ihe anyị or the mara the value. Or mara ebe o si. So this is just the narrative ekwesị change so that somebody can proudly dress as onye Igbo. Before you fiala ala for somebody that can proudly dress as onye Igbo. Yes. Somebody pụtakwara na kịta na echiche ọzọ kịta like there are things anyị ndị be anyị na-emezi kịta. Ịma na need to adjust. Ka agbanwecha ya. Ịpụta kịta na all this Wednesday eji asị ụmụ akwụkwọ yiri traditional wears. Senator traditional way. Ọ bụchara traditional way. Enwe ife bụ Igbo. Ife onye Igbo before ị ga-ama. Akwa gown with abada. Akwa gown with ya. Ọ bụrụ nke ife onye ezigbo onye Igbo ị ga-ama. Ọzọ taa na-enegide ndị Ọnịcha sometimes amamọ ndị Obi of Ọnịcha enwe ka ha si emeritin white ha na-eyi wit nke white ha wit mkpọ ha tiji okpuru na ịfụda costume ọ na-atọ ụtọ. Ọ na-akwa isi agụ na-atọ ụtọ. Ọ bụrụ this dress na anyị niile na-eyi kịta akpọ we are going back to the root. Somebody put on a commercial say if you are going back to the root, stop using electronics. Kick electronics is when anything to do with going back to the root. Emanando change guy if any I need. For a white man to provide YouTube where you can learn anything. Oh megolu give any nature. You understand? Somebody na maybe moto or one or two na ani Igbo akịta na. Ịma na inye opportunity ọbịa na this gbam na kọwasịa ka o si arụ ya kwuo things ọ na-arụ kwuo amendez oge ewe iji wee rụ one motor or so or all those things. Ihe pụgo onye a ịgba gị ọkpa. Nyanwa ka ọ dịzi ala ngwa gbabazie data mbọ. Na ihe afụgo onye ụmụnne ya nwere ego onye a pụọ je spend their millions of naira kwa mmụ ya nnukwu. Instead of even chọ na akara aka that young guy. Make sure na ọ bụ mmadụ. How many shoe factories n'obodo a? Ebeli anyị niile mụ na gị believe na ihe niile si aba fake. Me and you we believe it.
and a bitter everywhere, but nobody has invented or like tier investment na nkwenu. Imana that thing bu pamenya ya bu original wine na da sawa na preserve oil ofuma. Ete mu nkwenu ofuma. Ete me for years with my father. Where they azuo na from primary school till secondary school. You got to go. So there are so many things, man. All this bitter everywhere. Nke wa bitter. Our health. Your mama don't know good or go kidney this year. You got to go. Mother saying all those bitters. Nehemiah. But at least let's help ourselves. If I nearly. Ana angu 21 years. Na angu nka years nka. Godo high drinks ah. Ke ba ke hotel ye je kita na oka kita angu opami. Apart from good. Engwe hotel ozi ye je na se anye pami ka anye gị. Odoro. All this is by nature. The war I now fighting today now I just declare war against nature. That's the problem. I declare war against nature. I am mbebo nwa nwe gozi we dị ọbụna ọtụrụ ime. Achọbịa n'ụzọ omenala achọwa mgbọrọgwụ nye. Mana ije kete enwe ike agbagidezikwu onye ahụ ọgwụ n'ụlọ ọgwụ agbagbukwu akpa nwa nwan. Ọnwụrụ faina. I nwe ife ba akwari ọmụmụ na ana Igbo. On had some places. You gotta go. It's just some people na egwu arobina ga. Get ife ma ba arobina ga ife ya amụ ya. Ema ewu ngwu. Asị ọmụ egbu ngwu. Na mma ya anyụ ya nkọ. Ijo mmadụ na ka ife gbu ngwu ọsị gị na ya mara. Ngwu ọpụ na. Ijo mmadụ ka ife ma ba akwari ọmụmụ na ọsị gị na ya mara. There are things if you are going back to it, we put one topic, kuzie online, you go inside. You put another topic another day, kuzie online, you go, you buy. Say watch it here. People should learn. When they know na kita na moro ke si anu why, but they don't know the tradition. Emuro ye man de pona ego lodge otu aka we lodge ke ego na agụ ya price o were ya jeme ihe ọchị iji eme. Ọmọrọ na ihe ọbụla a na-eme na ana Igbo nwere ọjị eji eme ya iche. Enwere afịa eji eme ife ọbụla. Otu a gị nwa bụ ya mbaba nọ na. Enwere afịa bụ afịa gị. Before you do anything ọbụla, this is your afịa. Enwere ka ihe esi wee megide ife. Back then, our people, like my father and like olden days ndị gboo ha ga-agwa gị na so day na ha na nwaanyị nwere akụkọ. A watch if na ya ha na-eme is repeatedly on one particular market. But today now nobody is after that. So Dibia self si na okwu agwụ after self eje buru nwa nọ na hotel echi. Meje ife mmadụ wụlọ ọsọ oji pịa fie n'isi tufuo ole ya tawo onwe gị n'ose ọjị. Ife mmadụ obula akwa gworo jee na mmiri ọ bụrụ ya. Ọ bụrụ na ịma nkwụsịnwu ihe na-eme gị iji eme data alụ. Ị na-achọ ka ị na-eticha onwe gị na-eme dị alụ ị na-eticha onwe gị na-eme dị alụ na-eticha onwe gị. O nwego esi emegide accumulate o jide gị ofu ebe. So these are the things ndị be anyị kwesịrị look into. Ka akwụsịnata all this. Mmadụ one ka na-ahachi nwaanyị kịta. Aka na-akụchi nwaanyị kịta. Mmadụ one na-eme ya. Mmadụ ga-adị ndụ sef a na-achọ ka a narị ya nwunye. Chegizie mgbe onye ahụ nwụrụ. So all those things bụ omenala ndị be anyị kwesịrị ịnachikwe back to. Ịpụta kịta na nwere ike ndị aba na-eme ji ọfụ. Jee na the whole of aba niile. Nwere ike ọ bụ sọsọ 20% wa ji befa. Others see rice. It's not traditional. Ị na-awa ji. Ị na-eme ya. Ị na-eme the tradition. So all those things be fair need ka elu ukwu into if we are actually going back to our root.
if we actually going back to our root. Okay, if na people if follow boss Maazị Dibia nwere issue na airport. Ọkwa bufute one or two things does ya ba wepụta nzu. Onye ọbụla na-azụ. Does it mean na nwere pastor na ebe a ga-eje nwe meet say I stop you? Yotago. I need to know the truth. Give one for original Dibia gama. Ito ayo na for original Dibia. You know. In National Mass Dibia be original Dibia. Mara sige because money na be enwe encounter. Personal. Ka mmalụ m original Dibia. Ka ọ na ọ bụrụ original Dibia. Yes na mfo na I will know na do we need to have before I know. Enwe fe bụ na mmadụ na-eme true ọdịnala. Na mmadụ na-eme ọdịnala. Ihe a o mere that day ojeho ọsọ na-aba mba asị onye nwe mọzụ. Ojeho na-aba mba asị onye nwere ego. Ọ baadị mba asị typical Igbo man. Ịchọ ka ọ gbaghara gị film. Ịghọtago na ọ ihe a ka eje look at Pericome. Ọgwa ndị task bụ uri ọgwa ha na onye Igbo onye arọ ndị ọkwa arọ ndị izu ọgụ. Ọgwa ha na onye arọ ndị izu ọgụ ka ọ bụ. That is how things is being done. So isi na ịbụ onye Igbo ka ife mere gị kịta na ka iji wee bụrụ onye Igbo. Ka ife mere gị iji wee bụrụ onye Igbo. Majụọ mmadụ kedu afa gị ọsị na ya bụ onye Igbo, kedu afa gị ọsị na precious afọ Igbo. What's the meaning of precious? Zagodo your typical Igbo name that identify na onye Igbo ka ị bụ. Ya mbaba na ka emere iji ịbịa na this na your podcast setting na ị na-edi Chijioke Igwendu. That's what onye ọbụla for that na amalụgo ya na ọhụ onye Igbo is an Igbo man. Ibe ebe afụ Yusuf ịmalụgo ebe o si. So ị need ka mmadụ bịa kọwalụ gị mee ya otu a ka o wee mee ọ bụrụ ya. Ifo ndị be anyị mmadụ asịghị na ya na-alụ dibia na-adị dirty. You must not be dirty before you be a dibia or ifa. Ịghọtago? So nke a na-soro uro na-ekwu ka mmiri dị ọcha ka nke anụ mee ka nke anụ mee. Ọ dịkwa oke o. As for me, ịghọtago na obodo ọbụla kwesịrị inwe particular place a na-eme ma na mmiri a n'ebe a ka a na-eje eme datin. Not all the water. Ya afọ mmadụ oje si ebe dibịa sị ịpụọ na mmiri ọbụla mee ife dị otu a melu nke a mee ya otu a chekie na mmiri na-eru eru. Ọ because na-abịa agbapụzi borehole enweghịzi value spring water. A na-agbapụzi borehole people have values. Mmiri na-agba n'okwute. So asị ya kama anyị echezi ya ka ejezi ebe a chụba aja. You Yes. So no. Lastly, as onye to from polygamous house, and then as onye Igbo ka hilo maka polygamy, more than one wife. Kedu your stand na polygamy? More than one wife is what makes you a typical African man. Okay. Nwoke ọbụla no first wife, no first love ya. Second wife, you marry the woman that loves you. Third wife bụ nwaanyị maybe no nwezi ihe na-achọ na nwaanyị. Ịghọtago na ese ka enori ya ka ọ na-ene gị nka ka ya iduru ya na-eje occasion. Ọzọ ị na-anụzikwa bụ because na ị nwere ego. Enwe ụdị ego bụ nwa self ka ebe mmeji ke why will I marry one wife? Abi? Nwe ụdị ego biko bana nwe. Mara anụ one wife. Mara. Mbịa chigharị bụ ụmụazị mpere na ma nwụọ. Ka ataba afụ ka esi wee ke property ma na ọkarị ha. Mụsasịa ụmụazị ka ebuo ibu onye tisi apịaka ya achọ ọgụ anụ ọgụ achọ ba ihe ọbụla eme banye na ha. Ịchọ ka ịmụta ndị agboro. Ọ bụghị na ịmụta ndị agboro enwefe bụ na eburu ibu na family. Nwefe bụ na eburu ibu na family. Ọ bụ na ya family unu na unu nwere 14 boys or 8 boys. 8 boys. Enwere ga na-eti isi ebe asị na ọ na-achọ unu okwu no mata na unu abụrụ ndị nsogbu. Enwe ebe mmadụ ga-epush ruo gị you retaliate. And onwe ke 8 boys
fọ abụrụ lọya fọ abụrụ soja ma hey manụ na ịbata enwe ndị bụ na ha jichagodo obodo oyibo bụrụgodo nwa ego niile ha chi inwe enwe ebe ya achọruo ha apụtasị ka eme ya n'aka ka pelia ịghọtago na ka eme by etu ọbụla isi face to face. So ebuo ibu na-achụ property nna ọ na-aka mma karịa na sọ mmadụ ịbụọ sọsọ 2 boys or 1 boy bịa na-ekwogharị na-achọ property mpịa oru ebe a na-awaịn ya cheke ebe 4 boys bịakwute lawyers ya na property agwana nke mpa anyị si gwa onye a ka o sepụ aka na ya ede akwụkwọ onye a ekwe ha akpọrị ya. So asa na Igbo man ihe mee gị iji wee bụrụ an African man abụrụ one wife ọ bụrụ one wife abụrụ is not our thing as ndị Igbo. One wife is a decision mana na nọkarị 1 nọkarịa 2 inwe ime dị njọ kama ife ọma gị ime na ndị by delays ọ emele eji anụrụ one wife na onye ọbụla na-achọ ọrụ oyibo ka atụ ọrụ tụta ego ka eme nke a ka eme before obodo na-agbakọ aka je ka ọrụ mmadụ ọrụ akọsịala onye agbakọ aka je ka ọrụ onye a na-agwa gị na ọdịji onye a sọsọ ede ka onwe onye a sọsọ nke a ka onwe n'obodo agụụ adịrọ onye na-agba nta manụ nta ka onye a na-agba ịbata na onye na-akọ ji ifu ji n'ọba agụ esie nri ịghọtago ịbata be anyị agụ ada anyị na ya na-enwe issue as a polygamous family mba issue adịrọ. I'm very happy. I'm very very much happy. So mmadụ enu ofu nwaanyị as a man ọ bụ na ị nwere ego ịzụ much children amụna much mana ị nwere the capacity mụọ ụmụ onwere ife na-eme nwa amaka ịghọtago na ọ ga-amụ na nke ịma nzụ because as a man first training you need in this life bụ ịzụ nwunye gị azụ. Okay. Your wife plays 80 to 90% role in your children's life more than you as a man. So training no bụ inye your wife training mmadụ chọta gị ya pụtakwuo na palọ nọrụ ụmụ gị ga na-eme ya maka mma ha nọrọ ha nwa nọrọ maka gịnị ga hapụ ibe akwa. But ịbịa na-train your wife aka ọ bụ na inye your wife ka ụmụ gị ga-eji wee too mana ihe people na-aghọtalụ ki why eji enwe too much divorce kịta ada emezi relationship before anụ pastor na-eburu ụfọdụ amụma sị nụ dibia na-eburu ụfọdụ amụma sị nụ any drum pastor to tell me na ihe a bụ my wife any drum dibia ịgbala m afa. If you give me peace of mind ama m that is it. Inye m peace of mind I know Adaezi ezo. So that is ihe dị na this life. So all this too much divorce bụ na enwerezi onye chọrọ nye afọ mmadụ asị na ya chi iche obodo ibo na ya na obodo ibo na meti ya na bego nwaanyị ka ya nụọ nwaanyị achọbara ya nwaanyị nke taa nke echi. So that is the issue there. Daalụ. Na nchịkọta enwere ife anyị na-akpọ take your time na show anyị. Take your time bụ onwe ka ọ bụ na enwere ife anyị na-ajụrụ gị ịchọ ịkpatụ aka ma ọ nwee nke anyị jụrụ gị ikwubo before mana ịchọkwa ka re-emphasize ya on it ma ọ bụ ekene shout out ma ọ bụ mkpali dragging ma ọ bụ ndụmọdụ advice. So nke ọ bụla ịchọ ime no please take your time, go ahead please. Ife dị n'ime ya bụ na nke ikwu dragging na after somebody ọbụla na dragging mmadụ na social media as a jobless person. Dragging abụrụ content. Ị na-akọwa na ụmụ JPAC dịcha jobless. Ọ bụ na o nwere any other thing oge na-eme with the social media. Ya mebia ka ifu. Okay. Stop calling people out. Ị call mmadụ out izizi ọ bụ na reply log man onye nwere your time or the busy with something else. You face your business.
So that one are they apart. Enough mpụta n'afọ ka people na-asị say na enwezi onye na-eje boy na Igbo, enwezi onye na-eme nke. This is not the time of boy. Okay. Ọ bụ the time of boy ka no. That era has passed. But onye that time ha pass go now. Onye ọbụla bụzi ọga on its own now. Social media mere everybody ọbụla ọga. Ọ bụkwa ịbịa na-eme content or na-eme anything. There are things to learn. I'm a professional DJ. I'm a DJ. I learned 40% of it from YouTube. Problem of a black man is that we don't make use of what Oyibo give us. You understand? How they make use of it. How many times can we go phone and Google how to create this thing? Eba no go YouTube draw KKS well, maybe TV. You got for the analysis. And when's your name on Google? And when's your name use both YouTube and all these things? That's the problem. I know we go to buy now. So yeah, about the time I say manage boy. Yeah, man. How many cameras can you have? You have employed 3 different people from different family. Once you pay them, food will be in their houses. Yes. So now somebody show you more camera now, but you have about 7 years. How much I'll get do you now with the camera? Come and acquire knowledge. Na amụkwana m ife a kama na enwe nke nna amasịrị asị gị na ngwa mee ya otu. Yes. Or you got na YouTube how to operate so thing, drone, all this. Mmadụ na-efe drone n'ọka. Nwere ike ịchọba kịta ahịa elu hotel. Mana ọsọ ntị na ị ga-amụta online. But we play game. Enwe ndị na-eji ego go game mara agba game. That time I ji agbada game mana ị ga-eji nwa wee mụta how to fly drone. Ife niile anyị chọrọ dị n'obodo a. You understand? One, n'ọzọ na ndị be anyị achọrọ ka ewepụta the thing. Onye na-asị iji egbe abọ ya adịghị agbakwa boy. Onye na-asị iji egbe abọ ya nwanne ya nwoke a na-agbakwa boy. Is it that no na abroad? Ịpụta ebe mmadụ asị gị ka ị na-ejere obodo oyibo ije mee. Ihe ị chọrọ n'obodo oyibo dị na be anyị asị. Mentality ị ga-enweta na as onye na abroad is totally different from ị ga-enweta na the whole of Africa. People are eje obodo oyibo for the money. Ga eje bute 100 million or anything. People na-ejigodo ebe a ga-enwegodo 90% sure of safety for living. To be safe. Obodo adro safe. You may understand? Yes. Obodo adro safe. So onye ifu na-eje obodo oyibo na-ejegodo first of all na ka ọ nọgodo na good environment. Ebe ọ ga-adị ndụ. Enwere ife bụ na ị nọ n'obodo oyibo 10 years ị nọrọ gunshot for once. Ifuru ebe a nụrụ ọgụ. Ifuru ebe agbagbu mmadụ. Ifuru ebe a na-ezu mmadụ ori na one corner. Ihe abụgodo something anyị kwesịgodo ọ na-eme isi n'obodo ahụ. So many things anyị na-eme isi so many things n'obodo ahụ. So abroad amaka. Anyị fụta mmadụ asị ka ị na-eje obodo oyibo ije mee this that. Ọ bụrụ mmadụ niile ka ọ ga-efefu. Ọ bụrụkwana mmadụ niile ka Nigeria ga-efefu. I know many people na-eme this content now for years. Or they favor offer. Yes. But not that opportunity rap here because of side things on again from it. Only ndị na-eme ya jili because of that year content ya na-enweta ụmụ nwa fanata. Okay. Ọ chọọzi ịgba mbọ. Ọtọzi ana nwa. Oje ha anasị picture with eze gị ọpụta ọsị ya na mụ na eze gị sekwa picture. Excuse me. Ọpụta ọsị ya na mụ na eze gị sekwa picture. Ịghọtago? No my man. O welu gị aka na onye nke a. Ịghọtago na. Ọ bụrụ ya bụ mkpịa. Ọ bụrụ ya bụ mkpịa. Nyanwa na anyị hapụzi the thing je chọbịa in a way n'oge esi baara ya uru.
ka o nweta more things from it, ka o create a legacy as a content creator. Ọma nkwu ya. Ndị be anyị na like they too comfortable na the little we are getting. That's why people ji were too poor everywhere. By your poverty abụlọ inability to afford your need without bothering anybody. My your poverty, accumulated waste of time and energy and misinformation. When you go to Dubai, I na ask him guy eje na Dubai bịa ka ije Canada. Kwefu na save go from that misinformation. Accumulated waste eje go ebe a waste years. Omega accumulate time m kwesịrị eji maybe nweta ocha, nweta apartment, nweta TV. Enwetara m ya that time anọ da Dubai. Time m ejizi gozi iPhone 14 or 15 Pro Max. Nwere ya na-achụ ego ocha. Is accumulated waste of time, energy and misinformation. Not that people are mad. So enwere onye ka ọ bụrụ obiam. Enwere onye ka o nwee ego. Gbaa mbọ according to your own muscle. Aka mụ na gị arala. Ị ga-enweta ya according to ka isi wee chụ your own. So that is it. Daalụ. To all the content creators out there, onye ọbụla gbaba mbọ. Ịghọtago na iru akwụkwọ na frustrate onye ọbụla na. Enwere efuru ụzọ na. Mana because of too much expectation from it. Ka ị na-achụ ego online. Try to create impact ga na-enye gị ego offline. Ịghọtago? Create impact ga na-enye gị ego offline. Before I went bro hype man before. Create enwebro drama people before. Yes. Yeah, before MC. After comedian. Because I'm then MC cover comedians. Before olden days. Olden days game am again. But obolo iwu na ọsọsọ mgbe amụ ka m eji wee ma things. I anime verify things. Okay, history. Yes, history, yes. So when I go back to history, na for some certain things mega chan. So I believe na mgbe uche ogbu agụ ha no. Ihe a na-enye nkarị ndị a bụ ọrụ MC. Not to come and make people laugh. The tools were there now. So it one good now as a stand-up comedian. Do more of visual. That's why it's kind of hard for musicians to blow. Ego video adro. Mana content creators they blow quo musicians because they do more of visual. So video helps a lot. It's in stand-up comedy. When performing, video yourself. You know, go there make content. Choose something else you can name offline. Gana enye ego. Ama mundi name content about MC. Ama mundi name content about hype man. Ama mundi name content about DJ. And then I go name content. They need that visual. You know, so as a stand-up comedian, very easy. Nobody is coming to save you as a stand-up comedian. No. Even your father cannot save you. Otoano, nobody can save me. A man perform for me. But they are long DJ. He are come drones on a malako ya. He gets some content on my behalf. He was the video banana the page. But as a stand-up comedian, nobody is coming to save you. So again one. Yes. So you need to work very, very hard. Very, very hard. Before a folk comedians, when they repeat joke in Nigeria, everyone they repeat joke. Okay, you a man at the all city. Everyone they repeat joke, major new location. Monyana, they repeat joke. Okay, we man or there is muddy with the content. With the joke, you be a bad dodge. It's not easy. You so manifest the name and they buy in Lagos. Should start helping and they create a platform from then on the east. You then then on the east after Tanzania no EU but no then on Lagos ga help her. You see after Tanzania enwero ejigo ụgwọ. Nobody is owing you. You are just asking for help.
ihe ọma ego nsị na mgbe nwere ebu na-ama ilu ebu na-ama iwe n'obi ama mmadụ onye chat go na Lagos ka m bịa show gị asị m na line up eju adị m ewesala onye a iwe na-agba mbọ so that one day because onye na-akpọ gị show ga na-akpọ gị show ka o nwetakwa from you. Somebody can just call you show enwere audience yes through you wee bịa no ticket can be sold because of you. So ọ bụghị mma niile ka ị abịa nyecha that platform. Nwere ka decide na your show na iche inye ndị na-enweghị iru 5 people. Inyesi ya that 5 more na oge ma abịa after that 5 people eju. Ka ihe meji ewere gị iwe. So that is it. Ndalụrinne. Thank you so much. Dibia update. Yes. Yes. Onyekachukwu Victor Odii. Yes. Thanks for coming. Thank you so I much. na-ekele gị ndị be anyị unu anụgo ya na we had a very nice out. Even more self, I have to listen more. Maka na ya bụ gbam bụ mmadụ bịa ige ya ntị for ihe onye a nwere to offer. It's true. Because the spotlight is on you as our guest. Update Dalorine for coming. We appreciate you. Thank you. Ndị be anyị ebe a ka anyị ga-ewetara njedebe tata n'oge gbam. Anyị na-ekenekwa ndị sponsor anyị, ndị na-akwado anyị, ndị na-asị anyị jisi ike bụ ndị Pine Leaf Estate and Properties Business Nigeria. Ndị na-ele ana ndị na-ele ụlọ ịchọba ụlọ gbasiri ike, ịchọba na gbasiri ike, go to Pine Leaf Estate. Maka na with Pine Leaf Estate, land banking bụ iwulite. Afa m ka bụ Dr. Chijoke Igwandogwu bụ ya mbaba ezigbo onye Aba. Ndị be anyị ngwanụ ọdị n'ụbọchị ọzọ ka o mesịanụ. Daalụ. Peace. Ndị be anyị unu kpọrọ nya bụ oku anyị azago. Ugbu a ị ga-abụnwu onye ọbịa na gbam n'agbanyeghị ebe ọbụla ị nọ n'ụwa. Ị chọrọ ka anyị gbaa gị ajụjụ ọnụ maọbụ ị chọrọ ka ụwa nụ ọnụ gị, deere anyị ozi maọbụ kpọọ anyị n'akara ekwentị ndị a ị na-ahụ n'iru onyonyo gị. Daalụnụ.